Na-eduja ya mma. Onye ọbụla mmụọ nsọ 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 na-eduja ya mma. Onye ọbụla mmụọ. Nwanne, udo dịrị gị, udo dịrị ndị ndozi ọdịnala Igbo, ndị ma nụrụ eziokwu ma kwere. Ọ ga-adịrị ụnụ mma na Eke, dịrị ụnụ mma na Orie, dịrị ụnụ mma na Afọ, dịrị ụnụ mma na Nkwọ. Nwanne, eziokwu adịrọkwa izi ọkwa because na ikwere ọkwa because na ikwere n'eziokwu. Ịhụzie na ikwere, ọ dịrịghị izi. Nwanne, eziokwu bụ the hardest. Gịnị bụ eziokwu? Eziokwu is not one thing. Truth is not one. Truth bụ four. Eziokwu bụ four: Eke, Orie, Afọ, Nkwọ. Ya bụ eziokwu. Truth simple means four thing: ezi omume, ezu n'ori, agba na ama ụgha, ịfụnanya, which means four things make up truth, because they will tell you, "Nwanne, kwuo eziokwu. Nwanne, kwuo." Gịnị bụ eziokwu? Without these four things, there is nothing like eziokwu, because truth is Eke na Afọ na Nkwọ. That is only truth. As it was in the beginning, is now, and ever shall be. As it was in the beginning, is now, and ever shall be. From today, mbọsị ọbụla anyị ga-ebido ikwu okwu, anyị ga-ekwerịrị national anthem anyị before any other thing, so that the world will know that what people say that Igbo, that is not Igbo, is a divine will of the creation. Ndị Igbo nwere ihe a na-akpọ akara aka, which is only way, the only way. Akara aka, the only way. There is no other way. Ndị Igbo si ga akara aka onye na-edu ya. That means there is only way. There is only way, no other way. There is no other way. Akara aka. Nwanne, ana m asụ oyibo ebe a? Mba nọ. Akara aka onye na-edu ya, chi onye na-edu ya, chi gị dube gị. Nwanne ya, dịrị gị na mma. Ana m agọzi unu n'ifere, na-agọzi unu na mmụọ, maka na ọ dịrị izi. Onye si ọ dị izi ya nwere ka ịfụ. Ana m ekwupụrụ ndị ndozi ọdịnala, ma n'eluigwe, na-ekwupụrụ ha n'ụwa. A ga-agbara m aka mbe. Ekpere m niile 24 hours bụ ka ndị ndozi ọdịnala mee ka ndị ụwa fụrụ n'Igbo dị asọ, because agaghị m eme nwunye. I cannot be in my house, be in Germany and be in Igbo land. No. But if ndị ndozi ọdịnala project this message, even America will confirm that Igbo is great. But if you gara ezu ori na-arụgharị aka, how can you project my image with this kind nonsense? My image, image of the creator. Nwanne, lee anya. Ezi omume, ezi omume, ezi omume, yiri ezi omume dịka uwe gị. Ezu n'ori, ezu na ori gị, agba na ama ụgha, agba na ama ụgha gị. Fụ nwanne gị n'anya nke kachasị ibe ya. Yiri ezi omume dịka uwe. Nwanne, if ndị Igbo sing this thing, the world will shake. But you cannot sing it. Ị gaghị ekwu ya because ihere ihe ọma na-eme gị. You are scared of good, but you want to live a good life. I don't know how. Nwanne, you can only give you know what you have. You cannot give what you don't have. Ihere ihe ọma na if you sing this national anthem, the world will shake. Ụwa ga-agba jigijigi, ala ọma jigijigi ga-ejide ndị ụwa. Na ọ bụ aka gị anya. Ọ na-acha ọcha, which symbolizes ezi omume. Ọ bụ aka gị na-acha ọcha, which symbolizes ezi omume. The only place white in your body and ọ bụ ụkwụ gị. Ọ bụ ụkwụ gị bụ the footstep. Ọ na-acha ọcha. Soro ọ bụ onweghị ihe ọbụla ọ bụ ụkwụ ya na-eji oji. Onweghị ọsọkwa ya bụ na onye ahụ na-eji ka unye. Ọ bụ aka ya ga na-acha ọcha, ọ bụ ụkwụ ya ga na-acha ọcha. Ịghọtago? Ọ sị gị follow the footstep. Soro ọ bụ nnekwa akara aka gị. There is no other way, nwanne. There is no other way. Any other way failed. You tried every other way. You have tried every other way, they failed. Every other way fails because why? You don't listen. You got? And if you try that way again, it will fail till tomorrow. It will fail forever and ever, because in the beginning o nyere ha ezi omume in the paradise, Garden of Eden. He said, ọ gwara ụnụ, Amadioha said, "Me, I become man." He did not create man, he become man. Amadioha become man. He did not create man, he became man. But ndị nke ọzọ si o create ka m ka ọ na-create. Why can you going to create yourself? Amadioha, whatever Amadioha think, he becomes. O chee maka oroma, ọ bụrụ oroma. O chee maka azụ, ọ bụrụ azụ. That is what you think, you become. So you want to know how God create? How? If you think you want to go and steal, don't you go and steal? Ndị Igbo si n'ọbụ ka onye si eme ka ekwesị akpọ ya. So you don't need to go far to know how God create life. Anything na-agụ agụụ bụ ihe ị ga-manifest. If you understand this knowledge like this, ọ ga-adịrị gị easy, because if you want to go and rob, mara amara na you want to go and rob, mara amara the consequence of rob bụ na onye ahụ izuoro ihe ya, ịnapụgo ya ihe ya, o nwezighị datịrị narịa. You got? That is, chekwa ya narị ahụ ijere ịnara onye ahụ, ịnara ha anụ ya, ịnarakwana ya ihe ya o. That means na enwere consequence of ihe ị nara onye a. Ịghọtara? So if you produce, onweghị mgbe Amadioha produsuru mmadụ ọ maghị na mmadụ ga-eme ihe ọjọọ. He knows it. That's why Bible ji wee gwa gị, in the beginning Adam fell. Ịma why? Because Adam was still a virgin, is a small boy. Ọ gwara ya sị na Adam, ọkwa ifuru isi ya dị ebe a, ihe a bụ engine moto nji anya moto. Engine moto a nwere fan belt. Itinye aka ebe ahụ, fan akọtụọ gị aka. Ejekwana di ya. Ihe a bụ engine nji anya moto. Adam akachie ntị. Eve, Adam asị ọ Eve, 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 nna nwaanyị nke a maka hai nna nwa m, asa asa nke asa mpete. Eve eburu pụọ. Agwọ abịa ịgba asa, si ya, ada Eve, nna ịmakazi ka eke iji ịmakazi taa. Nna Eve asị ya, nna agwọ, ịbịakwa ọzọ gbazi na mma ụdị ihe a ka ọ sị nna aka uru daa nna ya kwe hụrụ otu ị machara ịnwe anwa ata mkpụrụ osisi anụ maga eme increase ịmago na ụmụ nwaanyị. Hey! Ọ sị agwọ, ihe ị na-ekwu ọ bụ eziokwu? Ọ sị Eve, ọkwa mụnwa bụ agwọ na-agwa gị taa ịta mkpụrụ. Ọ sị mana nna anyị gwara anyị ata na ya na. Ọ sị ya, gịnị ka ị na-ekwu dị nwanne asa ka ị pụrụ ịta ihe a, asa ga-eme increase? Ọ sị ọkwa ya agwọ. Ọ sị ya agwọ, ha agwọ, ezigbo enyi m, ngwanụ nyere m ka nta small. Agwọ enye ya ọta. Ha ọtọ ya. Eve achị ya si na isi atọgbuo onwe ya. Ọmapụ jee na nke di ya. Ha Adam, Adam, di m ọma dị m ji eme ọnụ. Ọsị ọjị ugo, ọjị ugo, kedu? Ọsị ya na akwa ịhụrụ osisi ahụ nwoke asị ya tana na atara m ihe ọ na-atọ gwogwo. Ọsị ya mba, nakwa nna anyị ukwu si ya tana ya. Ọsị hapụ ihe ahụ na nna anyị ukwu a na-asị anyị atana ihe a ka ihe mere o ji wee debe ya ebe a. Nwaanyị na o debeghị ya ebe ọzọ, o debe ya ebe ọsị anyị atara ya nna atara m ihe ọ na-atọ gwogwo ta metụgodi ọnụ. Aga m asị m gwanụ nwaanyị m ọ kwara maka na ọgụ nwa ọ bụrụ na nwaanyị ọzọ agaghị m ata ihe a. Onye Adam, Adam ata. Ozugbo Adam tiri ya, Adam etie, hei, nwaanyị arapụta m makwa na abụ m ọtọ. Adam apụọ ọsọ, Adam apụọ ọsọ. Oze Chukwu apụtajecha, Adam, Adam, bịa. Ọ sị mba, na nwaanyị arapụtago m, nwaanyị arapụtago m. Ọ wee bụrụ ụka, wee bụrụ ilu. Gịnị mere o ji bụrụ ụka na ọ dị ka ihe mere eme? Gịnị mere o ji wee bụrụ ilu na o meghị eme, mana ọ ihe ga-eme? Ma ọ bụrụ na ime ihe dị otu a, ọ ga-eme gị. Ma o meghị n'ụzọ mee n'ọnwa. Ọnya bụ ezi omume, ezi omume gị. The truth is life. na-atụrụ anyị gaa ajọ omume, you end up begging Nigeria, begging UN, begging Europe. You see that ajọ omume is not working. If na everybody na-ana visa to go to Europe, where ezi omume is foundation, everybody, that means ezi omume is the talk of the town. If Europeans are progressing, ezi omume the men, because if you go to Nigeria, ihe ọ bụla e butere na from ala bekee, achị ọnwụ nke aha ka mma. That means ezi omume ha na-efezikwa ihe apịrị apị na-acha ọcha. If Jizọs bụ ihe apịrị apị, em ndị nke ndị apịrị apị desara na be anyị bụkwara ihe apịrị apị. Ka ezi ihe mere iji wee bụrụ nke na-acha ọcha, hapụ nke na-eji oji, maka na ha bụ ezi omume. Yeah. So for you, nwa bekee represent ezi omume for you. Ọ sị na ndị ojii, hai, ndị ojii na-eji oji too much. Ha mba, ndị a obi ha na-eji oji. Ọwụ maka ahụ ya ka ọ na-ekwu. Obi bụ ihe na-eji oji, ọ bụrụ arụ mmadụ. Mana these people, because of na ha na-eji oji, arụ ha na-eji oji, ndị a na-ejezi ihe a na ha confirm go na onye ojii bụ ihe ọjọọ due to na ọ na-eji oji. That's all. That their conclusion. Ihe a bụ ndị chọọchị niile nọ na Nigeria pịa. That is their mindset, na ndị ojii na-eji oji, na ha dị njọ because ha na-eji oji. That's all. So that's why all of them ji wee juzie na visa lottery. Visa lottery a na-anakwa ego, ọgwụgwọ ego $70 ihe akwụ wee mee visa lottery. Ịma ha ego one ndị Amerịka ga-egbu n'ozu visa lottery ahụ ha ga-agba? At the end of the day, ha abịa zakọrọkwuo obere ego nwa nke unu nwere enwe. After visa lottery, o nwere ike mmadụ ịbụọ ka a ga-enye visa, ma ndị gbara visa dị 1 million people. So check go dị $70 times 1 million. Unu ewerekwuo obere ego nke unu na-enwe ha enwe, tinyekwuo ha, abịakwuo ewerekwuo the best doctor unu nwekwuru na bonu, kpọrọkwuo ha. Na who is a fool? Kedu onye bụ onye iberibe ebe a? Ha were the best doctor you have, take $70 from 1 million people. $70 times 1 million plus one doctor equals to you have become a useless man forever. Yes, this is reality ya, truth. Ha na-agba visa lottery every day. Unu eji ego agba ya. Esogo mgba mgbe nnọba anyị esoro mgba, because ya ka m ji ekwe esoro mgba ka m hapụ obodo nwa. Obodo ajọka, obodo ajọka, the same thing. But that's why, because ị nwere ike ị na-apụtasị mmadụ nọ na Naijiria, nọ na Naijiria, ọ ga-asị gị bịa bata na aka m jebe. Ma ọ bụrụ na ị nọnwụzi obodo oyibo bata ọjọọ. But that's why we offer something, because you cannot, ị gaghị agwa mmadụ ka ọ nọ na Naijiria. Why na gịwa anaghị anọ nọrọ ebe ahụ? Onwe ezigbo ihe na-eme dị? Enwere ezigbo ihe na-eme n'ebe ahụ? Gwa m. Nothing. Enwere ezigbo ihe na-eme dị ndị be anyị niile. The reason why ha ji achọ freedom, because they have lost hope. All lost of hope ka ha ji, because ha chekwa na ha pụta from Nigeria, their problem will solve. Mgbe sị ha ịchọ ijudge that thing, because mma na your mind dọra level, ị ga-ebugodo ụzọ ne other African continent. Enwere onye dị mma? Enwere onye njụ that na ọsị m na nọ Nigeria ka ha na-eje nọ. Mbọsị ndị Igbo nwee freedom, all those countries will become okay automatically. Their brain will in the night will change, transform. Once we have freedom from Nigeria, Congo, Cameroon, Zimbabwe, Zambia, Kenya, all of them, their brain will make few switch, eh? Pịa marazie ihe automatic. Yes, because anyị si anyị nweta freedom from Nigeria, then ihe adịziri anyị mma. That is what somebody told me. Ọ bụghị na ụka ha na-asị na asị ka korokoro ka ọ gwara m ya. Ịghọtago? So m wee sị ya, nwanne, mmadụ enweghị ike inye ihe ọ na-enweghị. Ịghọtago? What we lack today as a black man in general is knowledge, because ebe nsogbu gị si, doctors in hospital are doing well because they have evidence of a disease. They study the disease. Ịgwọ mgbe nwe coronavirus, they study it, then come out with antivirus. Yeah, simple, common, scientific, logical thinking. If you have a problem, go and check what is the source of the problem, then you nip it. Game close. You have a problem and you are going towards what makes your problem at the first place. Ndị Igbo is marginalized because they declare secession in Nigeria. That is the cause. There is no other thing. The cause of Igbo marginalization in Nigeria is the secession movement. This is true. Yeah, absolute truth. So now you are still going into secession, your problem will be worsening. Scientific proof, scientific proof. Because before 67 war, Igbo land was growing 40% per annum, fastest growing economy on planet Earth, fastest growing economy on planet Earth. Now you are doing something out of frustration, not out of solution. If you want to do something out of solution, your approach will be different. If you are a footballer, if you are a footballer, you don't pursue leg, you pursue football. Once you shoot leg, red card. If you shoot leg, yellow card. Second yellow card, out. Ịgba ụkwụ mmadụ, out. This is life story. Ball have your goal, focus on your goal. What is the strategy of this goal? Because if you have a goal, this goal must have a concept, the source of this goal. Life have a dream, then immortalize this dream and take it to eternity. That's what we say na ọfụsọ akara aka, only one way. That dream, that dream, divine will. There is only one will, no other way. There is only one sun, there is only one moon, there is only one star. Ama di and the ọha become one body to make everything germinate. If you move out of destiny, you cannot move any. You are just cycling. You are just okirikiri ka a na-abụ ukwu ose adari ya enu. Nwata mụọ mmụọ, ọmara ọnwụ ya egbuye ime ihe ọjọọ, ihe ọjọọ ana ịma mmụọ, ịmara ọnwụ ya egbu gị. Otu a mbụ nọ nso, ama m ọnwụ ya egbu mmadụ, so agaghị m ama m ihe na-egbu mmadụ, agaghị m ejide. I know what kills and I cannot near it because ama m na ọkụ na-ere ere. Ama m na ọkụ na-ere. Ịmaghị na ọkụ na-ere ere. That's why you don't know that human being stay forever and ever. You don't know because I know njọ ọbụla m mere today, I will live tomorrow to testify for what I done. So I don't do it. I want to do good so tomorrow will judge me, posterity will judge me. I have common sense because I know that anything I do, I will come back to jam it. So nwata maa mmụọ, ọ mara ọnwụ ya egbe. Ndị Igbo na-ekwu ya, nwata maa mmụọ, ọ mara ọnwụ ya egbuje. Ịmabeghị mmụọ igbo ogbodiri. That is why you are behaving abnormal, because ogbede ofeke amaghị mgbe ekere eke ụkwa. Ofeki amaghị mgbe ekere ekeke ụkwa. That is the problem. Ọ maghị ihe a na-akọ. Otu a mbụ nọ nso ọgadagidi ebube dike nnọkọta nnọọ eje mmebe ihe ọjọọ and mma the consequence of ihe ọjọọ. Nna ya mabeghị mmụọ. Ịma mmụọ, ịmara ihe nna akụ. Ịmabeghị mmụọ. Ndị Igbo nyere gị arụsị. Arụsị, gekwe ntị o. Ọ sị gị ala obi, ala obi gị, ebe ndị dibịa nọ, ebe ha desara ihe ahụ, ọ sị gị na ọ bụ ala obi ya, ala obi ya. That means arụsị bụ ala obi gị nọ ebe ahụ ka arụsị. Ọ sụrụ oyibo? There is not oyibo here. Ya bụ Igbo, ala obi gị. In the beginning, ka ihe bụ Garden of Eden mụ na Igbo, ọ bụ ala obi. Ọrụ ugbo, ọrụ ugbo, ọ gwasịghị ọrụ ugbo, ọ sị gị rụọ ya. Cultivate the land, cultivate the heart. Is heart is not cultivated. Anyị wee na-eme egwu ọnwa, ifo, ilu, agwụgwa. Ọkwa cultivation of the mind ka a na-ekwu maka ya. You don't want to cultivate your mind, but you want to have a paradise. Na nwanne, how do you justify this your behavior? You see something doing something and you see the outcome of the something you are doing, and you turn back to point your left hand, say no, ya with the problem, but you just creating your own hole to fall inside. 67 is a story to study. Study it. Before the war, Igbo land is the fastest growing. After the war, we become the last. What happened? Or what about they invaded you or not? No, the war, you died, you massacred, you killed, you starve, you oppress, you marginalize all of them. You are the victim of these things caused by Secession. And today, iji Catalonia amatụ, the same Catalonian man run to exile. The same Catalonian man had take from Italy and arrest him in Italy and is waiting for court. Did he won? Did he won? The answer is no. But he use it to do example. Hey, what about Catalonia? So a na-achọ independent. Ọkwa ebe a ka m nọ ya. Political movement, for politics to be in power, they must invent something. What is happening in an Igbo, Igbo politicians know about it. Believe you me, why o ji wee bụrụ na Anambra a na-achọ ịtụ vote, the killings increase? Why the killings increase in Anambra? Because there is vote coming. Every movement is politically motivated, whether good or bad. That is absolute truth. They know what is possible and what is not. All of them swore an oath before they go into that constitution. Not oath awụrụ na oath ga-egbu ha. Those people who put them in power tell them, "If you mess up, I kill you." Egbuo m gị. Those people, because all their money is Western bank, all their money, ha niile, they know who are corrupt and who is corrupt and who is not. That is why they let them to steal, because they are agent. So that bending ha mesịrị up, they will tell them, "You are a corrupt man. I have 20 million of you in our bank. I will tell the people you governing that you have 20 million, and after telling them, I will jail you." Yes, they will say, "You will not come to Europe again. You will not come to America." You begin to shake. Ihu mgbe a gwara Atiku, "You don't come to America." Ah ah ah, ọkpọ, "Biko, ngwanụ, em 20 million aha, werezie 10 million, debenu m 10 million, biko, biko, biko." Ọsị ya, "Ngwa, nsogbu adịghị, ọ ga down 10 million abi ka anyị mezie ya 12, a ga-edebezi gị 8, anyị ga-ewere 12." Ọsị ya, "Nsogbu adịghị." Case next thing was the Atiku adịghị corrupt. Ah, Atiku is in America. He's in America. You say he's corrupt. He's in America. They got yes, because onye goghachi ha. That is the same way all of them in that governmental position. That is the same game. So whatever you are doing, you are just wasting your time with this political structure. No way. You must go that way, the only way, akara aka, the destiny. Destiny can never ever change. It can only be delayed. Akara aka means destiny, and what you know in English is that destiny will never change. No, no way. Amansi abụghị ọgwụ. Amansi wu political movement, political structure. Amansi ọ bụghị ọgwụ. That create rich and poor to divide the society is a game of politics. Is a game of politics, whether you like it or not. So all those things ị na-eme, you a sị na onye iberibe ka eji ere ọgwụ. Ị na-acha, you are shining, you are shining. Enwere shining star, nwee shining serpent. Agwọ must crawl on the ground. No matter how beautiful agwọ dị, agwọ must crawl on the ground. That is what they told them in paradise. They say, "Snake, you will crawl on the ground, no matter how beautiful, because you are a deceiver." That is why Nebuchadnezzar crawl like a snake after the whole thing. Nebuchadnezzar was a king, and after everything, Nebuchadnezzar crawl on the ground. Agwọ, snake, any deceiver must crawl. That is the nature of life. Enwere power of the mind, nwee nature of the mind, nwee state of the mind, and nwee rest of the mind. Enter ship, ịbaa Eke oburu gị, ịbaa Orie oburu gị, ịbaa Nkwọ oburu gị, ịbaa Afọ oburu gị. Mana ọ masị nke ya eburu gị ebe ị na-eje, ọ dependịrị. Ịba ụgbọ awele, ị nwee isi awele. Ịba ụgbọ ndị ori, nwanne, amaghị aka akpa. Ndị Igbo na-asị na aba moto ndị ori, ịba moto ndị ori, amaghị aka akpa. Na Naijiria ka ị ga-apụta ịhụ mmadụ, ọsị ya bụ pastọ, ọsị gị cherry mama, cherry mama, cherry mama, cherry mama, cherry mama. After cherry mama, ọsị gị na ị ga-enyerịrị ego before God bless ya gị. Amazi mbọsị God kpọwara ego. Akwa ga-asị na mmụọ na-ata anụ, mmụọ na-ata anụ. Mmụọ nwere ọnụ o ji ata anụ. Mmadụ isi adị nkọ, nke dị nkọ adị isi. The only problem our people having is that they believe that our people Ano mmekwatarism, that is the case. Nwanne, that is not the way. We catch them young is the best way. Generation come, generation go. Soldier come, soldier go. Soldier come, soldier go. Soldier come, soldier go. Soldier come, soldier go. Give them 50 years, all this generation will vanish. All of them will become at their early 70s. All of them will be their early 70s. Create a new system for the children. You have future. Ije na-achụ those people ịchakasị, jiri ego, jiri oge chọba ego ji before chi ejie. Nwanne, jiri oge chọba egwu. Nwere ihe iji ndị atọrọ eto eme. Yes, egbe ha ga-agba ya. How many years ị ga-agbanwe egbe? 10 years, you can do it. You cannot go on for 10 years. It is impossible. You got to go. So highest ị gba this thing 2 3 years, ike agwụ gị. Adịgodi years na ifunugo onye biri ime ọhịa for 3 years na-agba egbe, asị na chekao chekao. Ifunugo chekao before? Ka onye ịgba bụ chekao, mmadụ tesịa pancake, ọ pụta na YouTube, ọsịa wụ chekao, kọrọ nonsense, kọsịa ka ịfụga na chekao mbụ. One day, one day, asị gị na ọ nwụọ na egbuo na chekao, onye ọzọ apụtakwa. Negodo anya na environment ahụ na-eme ihe chekao. Ebe ahụ ọ dị ka Sambisa? Ebe ahụ ọ dị ka ime ọhịa? Ịnekwa YouTube ahụ anya, ịhụ the kind otu ebe ha si wee dress, otu ihe a niile ma no movie, because na Hollywood ị nwere ike ịatị Mbaise na Hollywood, dozichaa ya nnọọ dịka Mbaise, mee ya movie ebe ahụ, ọ bụrụ Mbaise movie. Ịghọtago? Ọ bụrụ mba anọ, ọ bụrụ mba itoolu na movie ahụ. Mana ebe a dị na Hollywood, ọ dịghị na Mbaise nke o ji adị na mba anọ, nke o ji adị na mba itoolu. Ịghọtago? Nwanne, onye iberibe ka eji ere ọgwụ. Ihe ị na-awatch n'ụwa movie, everything. Mgbe Amadioha tinyere onwe ya n'ụdị nke mmadụ, o nwere different direction, but people choose decide that na ihe ebe a adịrọ ha mma, then create a new direction for you. You follow them. Ịghọtago? Iwe consumer. Everything about life is consumer. You come to Facebook, you watch something, ihe ịma na ofavor gị, ị na-eme ya. Ihe ịma na ofavor gị, ị na-eme ya. Ndị Igbo, ihe unu na-eme today, onweghị nke favor unu, but you are doing it. Ihe ị na-eme today, o favor gị, but you just because you give examples. Ana m eme freedom fighting because onye a mere, onye a mere, onye a mere. Gwagodi m, ndị niile ahụ ị na-akpọ afa, kedu onye nwere achievement ya? Gwa m one single person, onye a fightịrị nke a, fightịrị nke a, Nkrumah ji mee nke nwa, Mandela ji. Mandela, so 27 years imprisonment, he still died a wretched man. He still died wretched. Marcus Garvey died wretched. Martin Luther King died wretched. Malcolm X died wretched. Ka onye ọ bụ, tell me one person who did not die wretched. Nkrumah, Sankara, who did not die wretched? Who among them? Tell me. You want to copy them, my people. Then talk about Pythagoras, European philosopher. They talk about Plato, European philosopher. They talk about Christ, European teacher. They talk about Shiva, Buddhist teacher. They talk about Mohammed, Arab teacher. What about Africa? What about blackness? What about oneness? What about harmony? What about Africa? What about black people? What, why now want something that is important, you don't even talk about it? You are talking about politics, politics. Somebody ị nwere ike, anybody can just come to their village and buy a land and build a state. This estate, if you manage it very well, it's like a country because you have everything inside. You have bars, you have everything. Then create Lekki. Lekki is a land. Somebody own the land, Lekki. But today, if you go inside Lekki, it's like you are in a state. They call it estate. That means it's a state, but you don't know. Enwere Lekki Phase 1. Go to Lekki Phase 1 and see. It's just like a state of its own. Even Banana Republic, they call it republic. That means it's an independent state. Then created Abuja. Abuja, they call it Capital City Territory. O nwere his own state. Abuja nwere his own state independently, life and direct. You go to London. London is a state inside state. Enwere London City in London. Enwere London City in London. Enwere Barcelona City in Barcelona. Nwanne, don't do what you don't know. Emezina ihe ị na-amaghị. You don't understand what is politics. Then tell you political science. Why did the politics have science? Enwe political admin, eh? Political administration or public administration. Ịma why eji wee tinye science n'ime ya? Because it means something. Onye ka eji wee tinye science n'ime? Because you want, before you succeed as a country, you must con your people, con them, con them, because all con, anything con is conny. Contract, country, constitution, constitution, everything con means conny, to connive, to connive, to collide. So you feel na by just imagination you can con your people, coin them to make them one. No, everybody today na-achụ freedom nwere different ambition. From the beginning of them to the last man standing, they have different ambition. That means, how can you have 200,000 people looking for 200 different things and going in one direction? Is impossible. You got to go. All your vision must be one, because na Ndozi Ọdịnala, we have one mission and one vision, nothing more, nothing else. The mission is to develop the land, and the direction is to become a star, to shine the light so that our people can see road. So the goal is there, not nonso is the target focus. I am just trying to make you think. Ịghọtago? That's all. So ndị be anyị, ihe a na-akọzikwa, they are on their own. Anyị nwa na onwe anyị apụọ na our target is the children. Number one activity, we will hold them by na ihe ọbụla anyị kwuru ebe a jiji anyị responsible. Number one activity, we have draft the map activities, children activities. Your children must have focus. They must be busy pursuing their career. Nwere career, nwere ka ha nwee career wee fọ nkala pursue. Ị ga-enwenụ career, nwanne. Ị etinyere goal post ebe a, si onye ọbụla gbawazie bọọlụ nna ti 90 minutes ahụ, everybody dị busy na-achọ ka that ball bara that post. So now, kedu ka this your children na-enweghị target, enweghị goal, ka ebe ha ebe a ga pursue? That's why you see them on the street smoking wee and mkpụrụ mmiri, no target. Ị na-agwa m na disi ndị afọ ukwu governors ga-eme ihe? Enweghị ihe ha na-eme, biko nwanne, legodi ha anya n'ihu. Ọ sịrị ife dị mgbe ife ogologo ime. Look at their face, you see suffering and stress and see, you see desireless, you see their mind vacuum, vacuum upon vanity, vanity, vanity upon vanity. I see the emotional part of them, they are empty, because ị naghị afụ ụzọ. We see ana m go, I saw them on a video on television. I look this, I look deep in their heart, because iru gị bụ your card. Iru gị, your face is a card, like about Facebook. Iru gị bụ card. We look your face, we see the future and the past inside you. We know how the mind is. Anyị ma ndị anyị fụgụ na anyị ma ma ede mma ma edọrọ mma. Anyị na-afụ n'ife afụ na nzuzo. So our mission abụrụ okwu, ọ bụrụ mission ụmụazị, because 99% of you without it. So 99% of you without the mission. So kedu ihe ị na-akụ mụ na gị ahara? Nwanne, echi ịka mmadụ enye gap, echi ịka mmadụ enye gap. Ọ na-eme adị otu a ewee sibe ogologo. Ndị Igbo so na aba ara gịrị esibe ogologo. Mbanụ, ị ga-enye onye ahụ enough gap ka ọ ghara isi ogologo. That's why anyị ji wenye ndị be anyị gap. Wee anyị nyere ha gap, anyị tụrụ ha pole so ka ọ ghara isi ogologo. Ihe ọ ga-eme, ọgba ọsọ ọfụ anyị, ọgbapụ ọsọ. A ndị be anyị fụ anyị, ha pụọ ọsọ. Ebube Agụ, many of them many of them came to Ndozi Ọdịnala. They cannot stand the force. They can't. Ha agaghị stand wu, because we tell you na this thing here anyị nọ ebe a bụ holy of the holies. Anyị chọrọ ime our land a paradise. You want to live in paradise and he don't want it because he's corrupt. Ihe ọ ga-eme bụ next thing, ọ chọọ ihe ọ ga-akọ. Next thing, ọ chọọ ihe ọ ga-akọ, because he want to corrupt the house. The house is incorruptible. This is the holy place. The divine will of Amadioha ya iji divine will of the holiness. If you don't want to be holy, don't near here, because ọkụ ya agba gị. If you don't want holiness, don't near here. If not, you catch fire. We are only one and nothing more, nothing else. Onye chọrọ ihe ọma, come. Ihe ọma, ihe dị mma na anya gbara akwụkwọ, and ihe ọma goes with the profession. Akara aka, akara aka bụ direction. Anyị ga-enye gị ihe eji apụ ndụ: ezu n'ori, agba na ama ụgha, ịfụnanya. Anyị ga-achị onwe anyị. Ndị bụ ndị kwere n'ihe otukwu, anyị ga-achị onwe anyị. Anyị ga-enwe onye isi, anyị ga-enwe onye ọdụ, anyị ga-enwe ụmụada, anyị ga-enwe ụmụ ọkpara. Anyị ga-achị onwe anyị world wide. Ebe ọ bụla ọsọkwa ya bụ na ofu onye ka ị dị na Germany, ma anyị dị ofu onye, nwanne, enweghị uru ọ bara na iru nri 13 n'ụwa. Unu ga-aga na meeting, mmadụ ịtọ nọ na meeting ebe ahụ. Ofu onye si onye nke a jide ahịa ya, onye beghị ya ego. Nke ọzọ si na onye nke a ji ya ụgwọ. Nke ọzọ si na nwere onye o mere introduce na business, rie ego ya, ọkwụghị ya ụgwọ. Ha nọkwara the same meeting. Ha nọ na the same meeting. Gwara m ebe ndị a na-eje. One of my friend mụ na ya fụrụ today, ọsị m, ọsị m, "Nwanne nna, ee, enwere mbọsị m gara meeting ndị be anyị, ruo ebe ahụ na mmadụ ịtọ n'ebe ahụ enweghị nke mụ na ya na-eghe ọnụ. Ana m ajụ onwe m ka ihe anyị nọ ebe a eme." Ịghọtago? Onye nke ọzọ fụrụ ya machuo ihu, nke ọzọ fụrụ ya machuo ihu, nke ọzọ fụrụ ya machuo ihu. Nya nwere echegodo onwe ya, jọji ya maka ndị ọzọ na ebe ahụ. Ọsị ya ji wee binie naba. Ịghọtago? Ji wee binie naba, because ọ ma na enweghị ebe datin ga-eje, because mmadụ ịtọ nọ ebe a anaghị eghe ọnụ, and e nwere ike ha dị mkpụrụ 11 or 15. Mmadụ ịtọ anaghị nyanwa bụ ka nke ọ ma na mmadụ ịtọ anaghị eghe ọnụ. O nwere ike o chekizie ha niile sef, ọma na ndị na ebe enweghị nke fụrụ onwe ya n'anya. Nwanne, ife ụgwa nwanne gị n'anya o, gịnị anọ ka ebe gịnị a na-ejekwe n'Igbo land today na ha niile ha na-eme datin. Ndị a na-achịgharịsị, ha na-achọ nwere onwe ha. All of them bụ onye egbueri egbueri. Onye ọbụla na-asị jide ka egbu ibe, jide ibiri ka egbuo didi nekwa. Nwanne, is on Facebook and I'm not accusing you for anything. It's what we see every day. Ifeanyị sisi jide Okeke ka egbuo, Okeke jisi jide Ifeanyị ka egbuo. Onye nke a sị na enyere ya ego rie, onye nke asị enye ha nke ego erie, onye nke nna otu a ka unu ga-esi eje ebe nwa. So all this thing ka unu ga-gwada ndị ndị unu ga-eje echi. Ọkwa ndị mmadụ ka unu na-ejide ha, gịnị ha na-ejide ha nwa? Eh, oke mmadụ nwere ike isi na Ifeanyị nọ nso amaghị eme nọ nso, ga-asị, "Nwanne Ifeanyị, gbuo ịdata Okeke." Nwa ogoji okwu na nọ nso amaghị eme. Nwanne, cheki godi datin, chekie n'ihe anụ ma ọ bụ ọkwa okwu a ka ebini ga-eje eje ọmahịa. Ọ bụ okwu a, ịghọtago? Ọ bụghị okwu a, ọ bụghị okwu a, nwanne, because ife iliri na dasha. Nwanne, gon kwewere egbe, o nwere ihe egbe na-arụ. Ọ chụpụrụ onwe ya n'ụgbọ si na ụgbọelu ya. Igbo anaghị egbu ọchụ, anaghị egbu ọchụ n'ala Igbo. Kwewo terrorism, terrorism combine killing, combine terrorism. O nwere ihe ọ na-combine n'Igbo land sọrọ ya nsọ. Igbo land sọrọ ya nsọ. We don't do it. Anyị wụ the children of the holiness, the holy of holies. Ezi omume, ezu n'ori, agba na ama oge, ịfụnanya. Mpụ ebe ọbụla m pụtara today, nwanne, ebe a sị na-ebu nwanne, that's why m ji sị gị na ọ bụghị about color, no racism na ebe a m nọ today. Ebe ọbụla m tinyere isi, ajụọ m, "Kedu ihe bụ afa gị?" Nsị, "Afa m bụ nọ nso." Ntị ma ha ọ nwere ike ọsọ mmụọ nso ka ọsọ gịnị. Nsị rie nsị chọrọ ị na-akpọ Fernandez, Hernandez. Eh, i wee sị na ịma ha akpọ nọ nso, ma ịma akpọ Hernandez, isi na-agbawa gị. Ịma ha nsogbu adị. Don't call it. "Where are you from?" Si na esi m from the universe. Sị gịnị? Nsị ya, "I am from universe." Ama Igbo means universe, universal. So ọ dị ya surprise. Divine will. Nsọ jụwa m, nsị ya, nsị ya, "Divine will." Universe means harmony, divine will. I'm from harmony, so my identity is harmony. So ịma ha na "Where are you from?" Ebe isi bụ from identity, no identity ka ime o mean by that. Agwụgo m my name, where my identity. So you want me to associate where? Anọ m na Spain, jide akwụkwọ Spain. So why do you want me to tell you that I'm from Nigeria? Why? So that you can capitalize on that to disvalue me or display? No, see, no, that is not the case. Identity is what you choose, because it's about emotion. You got that? If you choose a good identity, your emotion goes high. If you choose bad identity, your emotion go low. That's why people don't want to go attend their Nigeria, because Nigeria have a lower emotion. If you say you are America, America have a higher emotion. You say, I'm from same, I'm from States. If for the proudness and the ego and the desire and American dream. Mana isi akwuo maka Nigeria, oh, ah, na ihe Nigeria, ịghọtago? Nobody want to be ihe ihe na-adịghị mma. Nwa chọrọ ịbụ ihe na-adịghị mma, ọ sị, "I'm English, I'm English, I'm from England." Nwanne, ka ebe ibi? I live in England. Ụmụasa ada, onye asa, onye Igbo, onye Afrịka na onye Amerịka, black black, jere restaurant or hotel, bar, club, ruo na club. Onye Afrịka na-asụ ezigbo oyibo, ezigbo oyibo. Onye ame na-asụ patois. Onye ame Jamaica, onye ame Jamaica, ka ọ bụ Jamaica, ọ naghị asụ oyibo oyinika. Onye Naijiria kpọrọ suit, yiri shoe. Onye ame ji slippers, black black. Onye ame jọrọ ezigbo njọ, onye Naijiria mara ezigbo mma. So anọdị na ba na-aṅụ mmanya, ụmụasa anọdịsịa n'akụkụ na-ene anya. So lekọta ha, elekọta ha anya, and ụmụasa anya ha dị ebe nke mkpọrọ suit mara mma na so duto na ha dị ndị ojii na-abụ. So ụmụasa chere ha na-abụ so so ha ụmụasa ma ha na ha dị individually. So ụmụasa lekọta, werezie idea gaa na akụkụ ha, request ye mmanya, ịghọtago, ka ha ka adịkwa ka a na-eme ịmakonu. So mara ụma asa, mara ụma kụtụ the boy ahụ. So the boy wee sị ya, asasị ya sorry. The boy respond o, the boy respond o, oyibo ya adịghị ka ọ dịcha ka so asa aghọtachaghị ihe o kwuru ọfụma. Asa wee sị ya pardon. Onye nke ọzọ aha nọ ebe ahụ chenọ ya ka a sị pardon, ọ sụọ ezigbo oyibo. Asa na ọgha dịka o nwere ihe mere ebe a, ọ dịka mmadụ na-abụ ofu onye sụrụ something karịa ofu onye. Ọ jụzie ya, "Where are you from?" Onye nke ọzọ si ya wụ onye ame, onye kpọrọ suit si ya wee Naijiria. Asa ejigodo wel jidegodo akpa ya ga side onye nke ame nke yi slippers, onye suit anọ dịkwa dị o oke. Ụmụasa ndị ọzọ na-anọghọ mgbe ihe a na-eme nọtụfa, ha agaga m itinye, ha aga m itinye jụọ ya. Ọ m buru onye nke ọzọ ha n'ebe ahụ si ya, nwanne, si ebe ha pụta, o bu arụ. Ọsịa, ọsịa asa ejekwede, o bu arụ. Ọsịa, ọsịa ọ nyụrụ nsị. Ọsịa na ọnyụghị nsị na o bu arụ. Ọsịa, gịnịkwa mbụ arụ nwa na o bu? Ọsịa, achọghị m ịgwa gị, ejene. Ọsịa, gwanụ mmeje, gwa mmeje, I don't care na onye a mara mma dịziga ya amaka, o yi ezigbo akwa. Ọsịa, onye Naijiria. Ọsịa, tụfu ya akwa. Asa, asa asị tụfu ya akwa. Asa asị kama ya ga-ericha nachi ụzọ buru ọnụ ifugo ya jikọtara. Why? Because all vibration, all vibration of that name na-eme that thing. Onye anụnwa, that boy yi suit, bụ ezigbo mmadụ na-arụ ọrụ, ezigbo mmadụ, nwee ezigbo aka ọrụ, mara ihe, ma mma nwoke, but to just because of the vibration of that thing, because that boy emeghị onwe ya explain. Had it been na that boy gwara ha na ya wee universe ekpebezie ikpe, ịghọtago, o nwere ike jụwazie gị ebe a mụrụ gị. Just because of iburu gị ụzọ present ya onwe gị, present your value gbaa, Nigeria agaghị adịzi important to that girl, because the boy ji enebe anya ka o si wee dress ya, ka o si maa mma nwoke, feel ya na Nigeria, whether Nigeria or no Nigeria, na ọ dị oke na ụmụasa ga-ene na oke ọ dị na ga-ene ka o si wee dress ya na the country agaghị adị important. But ụmụasa, ọ dị ka ọ ghọtaghị ihe ọ na-agụ. Ụmụasa judge gị according to what they see and know. You got that? So defend ha onwe ya ọfụma, because if you ga ịga ịga interview ebe a na-eje ịrụ ọrụ, ị nwere ike ịma ha ihe ị kọrọ ebe ahụ, nwanne, agaghị ewe gị n'ọrụ. Mana ime ọfụma na your interview, ije screening, ime ọfụma na screening, ewere gị n'ọrụ. Ịghọtago? Knowledge is power. All that knowledge will lead you anywhere anyị gara. Ịghọtago? Anywhere anyị na-aga n'ụwa, ọ bụ knowledge anyị ka anyị ji aba, anyị ji eme penetrate anywhere. Anywhere anyị jekwere today, ọkwa this knowledge kwa this Igbo, I don't change it, but ọ na-eme m ntinye input wee down na crowd agbaka, crowd agbaka. Ana m etu ụta jide di na nwunye na-anụ ọgụ, na-ese okwu, kọsịara ha akụkọ, nkọsịara nwoke, akọrọ m nwunye ya. Ha mịrị ọnụ wee naba. Ndị bịara nwachuru ihu mgbe ha na-abịa, ọwụ na afọ egbe ha ama onwe ha, ha ṅụmịrị ọnụ naba ya dị bute obi aṅụrị na ha mitiri onye Igbo. Ọkwa onye Igbo doziere ha. Ndị ndozi Igbo, anyị na-egbo mkpa, anyị na-solve problem. We solve problem. Mkpa ka anyị na-egbo. Ndị a, ụmụ ụmụaka wee sị na ha bụ ndị creator of problem. That's why ha ji wee sị na ha bụ ndị Igbo, because Igbo nwere ihe ọ na-arụ n'ahụ mmadụ, ọ na-egbo mkpa. Ịghọta? So Igbo bụ ọfọ. Ọfọ, ọfọ bụ ihe eji telecommunication, bụ ọfọ. Ọ bụ Igbo bụ na arụrụ telecommunication today. Ọ Igbo bụ na arụrụ telephone ya na-afụ. Ịghọtago? Mbugharị ụlọ ahịa ma ọ gwanọ nke a ndị be anyị na-eme. Nwanne, ọ gaghị awụ ọkụ. Even ọ gaghị, because even ọ bụ sọ ndị be anyị ndị osi ojii, because amaghị ebe ihe na-emeghazi. Ịga ụlọ ọgwụ, dọkịta, first of all, dọkịta ya echekigodi ihe na-eme gị. Nwanne, ha bụ immigrant, chronic one, chronic immigrant. They are foreigners unless ma ha bịara denye afa ha n'akwụkwọ asị ndị Igbo. Nwanne, ebe anụnwa anyị nọ, we are working all our children in Igbo land. We are taking them. As long as you are 4 years, go and register. Ịnọdị n'ala Igbo, ị mụrụ nwa 4 years, ga register. Very soon we are moving out with our registers, with our digital akwụkwọ, akwụkwọ ọkwa ha book, digital register. 4 years, go and register. Education, ntakara, football, taekwondo, activities, everybody, activities for every children. So ụmụaka soro ibe ha mee ka ụmụ ndị Igbo aka ibe ha, ụmụaka nwee ambition, nwee target, nwee focus. Ọ na-abụ ihe ọjọọ na ụmụazị anyị nwee akara aka na awụ anyị nidịghị ndị a na ndị a na-aṅụ anwụrụ mba. From 4 years, let them register ka ha pụọ ndụ makata na-akọ akụkọ ndị ọwụ na anyị emeghị otu ahụ, because we have choose the path. Ọwụ na anyị emeghị ya, onweghị onye ga-emere anyị. Ụmụaka ga-eburu afọ. Anyị na-aga na street, ebe ọbụla anyị fụrụ nwatakịrị ọbụla bu afọ, mma ya ga-agwa anyị ihe nwatakịrị abụ afọ mgba ọtọ na-eme n'iro. Ọ ga-ahụ emission n'Igbo land, emission. Ebe ọbụla anyị jere fụ nwatakịrị bu afọ akpagharị, 4 years bu afọ, ọgwa anyị ihe ọ na-eme dị. Ị na-fight for something. Ụmụ gị enwere ihe ha na-eme, nweghị nke na-eje akwụkwọ, ọkada ka ị na-agba. So gịnị gị na fight zikwana? Fight godi ka ụmụ gị rigodi nri, fight godi ka ụmụ gị rie nri. Kịta na ọ na-anaghị apụtakwụzi iro. Very soon ọ ụmụ mkpọmkpọ ntị at home. Iburu ọkada pụta, agba ọkada gị ọkwa. Ndị keke na ndị ọkada nwere na support this thing. Kịta na iburu ọkada pụta, ọgba ọkada gị ọkụ. Ha ma ọ bụrụ keke pụta, agba keke ya ọkụ. Ihe mmadụ mere onwe ya, yes, ihe mmadụ mere. Kịta na ha na-asịzi, ee, nna, asịkwanụ m kwuo, asịkwanụ m kwuo. Gịnị ka a na-asị gị kwuo? Kwuo gịnị? Ị nweghị ọnụ. Ịghọtago? Ọ ihe i mere onwe gị. Vu aka rụta mmanụ ozuo ọha ọnụ. A na-agwa ụnụ, if you wheelbarrow is not a job, ọkada is not a job, keke is not a job. Anyị nwa ga-arụ industries. Nwanne, we are not building it for you, is our industry, but we work there. Ị kwụsị ọkada, kwụsị keke, kwụsị ịta afụfụ. Ụmụ gị akwụsị ibu ahịa mbugharị. Ihe abụrụ political structure, ihe a bụ Igbo ideology, Igbo identity, Igbo culture. Nna nna anyị nyere ya. Ọ sị gị, thou shall, nobody kwesịrị ịnọ jobless. There is nobody should be jobless. Ihe nna nna anyị gwara anyị, no Igbo person identify with the holy will that should be jobless and homeless. Kama anyị agwụrụ ọrụ ụlọ free of charge. Ọ bụ na ọ nwere ihe ọ na-eme, anyị ga-enye gị ọrụ, si n'ọrụ gị wepụ ego maka nkwuo free of charge. Nwere ike ndị Igbo niile na-abịa kwụzie na line. Anyị ga-enye gị ọrụ, rụọrọ gị ụlọ ibiri na ya. Ịghọtago? Ị nwere ike ịzụ ụmụ gị n'akwụkwọ. Anyị anaghị eme campaign to be politicians, no. Ihe a bụ ihe Amadioha gwara anyị, na every Igbo man should have right. Ọ bụka every Igbo man nke unu na-ekwu, Igbo nke kwere n'ihe otu kwuru, ndị chọrọ iso Amadioha, ọhụhụ ndị na-eso Kraịst na ndị otie, ọhụhụ ndị na-eso Judas na ndị otie, ọhụhụ ndị na-eso Mohammed, ọ bụ Igbo ndị nke ndị na-eso Amadioha. Onye Igbo ọbụla na-eso Amadioha should have house, have job, and their children should be trained properly with Amadioha information. Ọ ihe anyị na-ekwu, ọ bụrụ na itinye ha chọọ Amadioha, gaa gaa gwa Kraịst ka onye gị ọrụ, gwa Mohammed ka onye gị ọrụ, gwa Yahoshua ka onye gị ọrụ, gwa Chiva ka onye gị ọrụ. Ghọtago? Amadioha ga-enye ndị nke ya ọrụ. Onye ọbụla kwere na Amadioha nọ n'ala Igbo should have job. Ọbụna m emeghị, ejide m. If I don't do it, hold me. Onye ọbụla kwere na Amadioha n'ala Igbo must have job, all of them. Their children must attend our school. Nna ha ga-enwe ọrụ, nwee social security, nwee pension, ma o kwere na Amadioha. Unu ikwe gị, go and do it yourself. Gaa merie onwe gị. Ịbịakwana ji enye anyị nsogbu. Anyị hụ ụmụ Amadioha, anyị kwere n'ezi omume, anyị kwere n'ezu n'ori, agba na ama oge ịfụnanya. Ngịnwa bụ ndị kwere na Jizọs, ezi omume nyere gị anyị. Ị na-ezu ori, ị na-agba ama, ị na-eme mpụ dị iche iche, mana ịbịazi gwa m, ehe, what is Amadioha? Gịnị bụ Amadioha? Ebe a ewere m bik arụ pịa gị anya, iwere m bik arụ pịa gị anya. Unu na-ezu ori na since unu wetara anyị ihe nonsense unu buru bịa, enwere ezigbo ihe mepụtara wute ya. Since unu butere anyị this cross everywhere, gwa m ofu mkpụrụ ihe unu mepụtagoro wute ya. Unu ejidego ụmụazị anyị na ndị, all of them bụzi junkie generation of ndị chọọchị, eh, assemblies, grace of God, generation of ndị chọọchị. Look at Igbo land. Ị na-achọ ihe mara mma, ihe mara mma ị na-atụtọ egbukwa egbu na-edu achịcha na-enye ndụ nke na-emeghepụ ọnụ ụzọ n'igwe. Dị nwenụ bụ Chukwu. Gịrịrịrịrịm, gịrịrịrịm. In nomine Padre et Filii et Spiritus Sanctus. Amen. Agimus tibi gratia, Omne Padre Deus, pro universis beneficiis, qui vivit et regna in saecula saeculorum. Amen. Dominum vobiscum. Nwanne, ndị agadi nwaanyị anọ ebe a, ọma ihe wụ Dominus nke wụ vobiscum. Nwaanyị agadi anọ ebe a, ọma ihe wụ Dominus ọwụrụ nke vobiscus. In nomine Padre et Filii et Spiritus Sanctus. Nsogbu adịghị. Name of the Father, name of the Son and name of the Holy Spirit. Are you Holy Spirit? Eh? Look at you. Ọ bụrụ na ị wụrụ fada, ịmaha omenala Igbo, enweghị fada Igbo. Lekwenụ m anya, fada bụ English, omenala bụ Igbo. Then how do you justify that? Eh? How do you justify that? I am grace of God. Grace of God ọ bụ oyibo Igbo ka ọ bụ grace ọ bụ Igbo? Ị na-eje grace of God. Nsogbu adịghị. Ị na-eje assemblies of God. Ị nwere assemble? Ngwa, nsogbu adịghị, assemble one. Ka ị mesịrị datin niile, you are praising people ndị kpu okpu efere n'isi na fight gị freedom. Ọwụzikwa that Jesus Christ, ọwụzikwa St Paul, ọwụzikwa St Peter, na ọwụzi ndị kpu efere n'isi, ọwụzikwa ha St Paul na St Peter, ọkwa ndị mere odeshi na nke dibịa ya ka ndụ na helzi isi. Ị mara ihe ị chọrọ. You are a confused human being. Ị sị na Jizọs bụ eze, Jizọs bụ eze. Why na-efuzi onye onye na-ejekwa ụka? Ọ na-eje ụka o, ọ chọrọ ibu egbe, o jee na nke dibịa ọgama odeshi. Why na ijighị Jizọs wee jeburu egbe ahụ? Ee, ka ihe ị na-emeziri odechi wee jeburu ji egbe ike eji na Jizọs je na yes, ka ihe na-agaziri na nke dibịa. Onye afọ, onye afọ, ọ na-ejekwa ụka o, afọ rụọ ya, ọ sị oje na nke dibịa. Ọ na-eje ụka, afọ rụọ, oje na nke dibịa. Isi nwaanyị, oje na nke dibịa. Na confused everywhere. Ka ebe ikwu, where are you? Because you don't understand what is religion. Ị mara ihe ọ bụ. Nwanne, ihe ọbụla gbasara ụwa academic, But mara amara or not, all glitters are gold. Ọ bụrụ ihe ọbụla na-acha na-acha dị ka gold, a ga-agwa gị academic everywhere. Yes, nke ndị be anyị na-agụbụ na Nigeria, ọ bụ academic. What you have in Nigeria today as a school, ọ bụ academic. Ndị niile gụchara ya pụta gbaba cult ka ha na-eje abadị cult. Don't be surprised na ihe na-eme n'ala Igbo today bụ cult, cultism. That thing is not Biafra movement, is cultism. But ị nwere ike gaghị ekwe because you don't see, nwaghị ifu ya anyị na-afụ ihe na-eme Nigeria today. That political rubbish na-destroy Igbo land, cultism. Politicians are cult. Ndị ha na-edi ikwe egbe bụ ndị cult, because these people na-eme Biafra, not all of them, some of them, their mind, because even though na ha aghọta ihe ha na-eme, ha chere ọ na work. Yes, ha chekwuru freedom true true, n'eziokwu n'eziokwu, but ha amaghị na ha nwe na onwe ha chọọ the freedom. Ha bụ the cowards, the hitmen not on the street. Abụrụ ihe ha bụ n'obi. Ndị nọ on the street wụ mafians, ịghọtago? But ndị anụnwa chọrọ freedom, ha chọrọ freedom with efere nkụwa, freedom with champagne. But ndị nọ na street, the tigers nọ na, the lions nọ na street, mana ihe ahụ jungle city, jungle justice. So ihe a need ego from politicians. Ọ bụrụ ihe ị na-akọ, you got like, all those people na street need the money from politicians. They are out to massacre, massacre, have that money. Nna, nye m the money, ọ ihe m chọrọ. That, and they will give it to them because ha nye nsogbu a, so politicians will call them from back ka onye bụ onye isi ha onye ha ego, ịghọtago? Ha je ha na ihe unu ga-eme na ihe unu ga-eme. Those ones ndị iberibe nọ na ya na na Facebook na-efe na-efe na ndị a ga-enyere na ndị a nwe ihe a na-emere ha. Mba nwanne, life nwere life because you have to master life to understand it. There is so many factions Igbo land, so many factions na factions in Igbo land, so many factions in Igbo land. The main Biafra movement na-enwezi anything to do in this problem now? No. The only thing bụ na ndị adịgo used to of taking glory. Even you check mgbe this Avengers, they always take glory. So they always love to take. Na Igbo land today, Biafrans nwere ike contribute only 10% of problem. 90% ahụhụ Biafran problem. M gwara unu na Igbo land will be destroyed. Unu eche na asị, because before ihe ọma ga-abịa, ihe ọjọọ ga-ana. Out of chaos come order. Once chaos must go out before order. This is chaos, the moment of chaos now, and this chaos now will quench chaos. Then after quenching chaos, order will come. These people nọ n'ala Igbo today, this problem, ihe a na-afụ n'ala Igbo today, ha hụrụ ihe ụmụazị. Even though na those people na-eme, they are small, but is not a ọ bụrụ ofe nkupụ. That thing ga-enye Igbo land problem. Chọọ ịma n'aka, ọ ga-eshake Igbo land, ghachasịa ya, fụchasịa ya, because of their mission. Their mission bụ mkpochapụ. Ha bịara ịza ụlọ and ha ga-ekpochapụ. Nna, agwa ụlọ eziokwu. Aka nri kwuo aka ekpe, aka ekpe kwuo aka nri. Ụmụazị a ga-egbasị ya mmiri na ọgbasị ụnụ mmiri na ntị. Politicians ga-agba ọsọ na Abuja ịchọ itinye ego gị. Onwezie na representative ga-abịa n'Igbo recently until after this election. Onweghị. And if kind not taken or spread all the whole Igbo land, if kind is not taken, ihe a ga-spread to across Igbo land. This thing na-eme n'ala Igbo ma m n'aka, because why? Kee ka mmadụ ga-esi wee sị na ya na-eje ụka, hide ya under church, inside his heart is evil? Ụka harbors evil. That is why it's not good. Ndị ụka harbors evil. 99.9 evil na-eme n'ala Igbo is done by ndị ụka, ụka bekee, not ụka Igbo. 99.9% of ihe ọjọọ na-eme n'ala Igbo is not by, done by, not even ndị dibịa, ndị ụka bekee. Ha bịa mesịa sị nọ ndị omenala, ọ ndị ọdịnala, ọ ndị ọdịnala, ndị ọdịnala, ndị ọdịnala na-egbu ọkụkọ. Nwere ihe ọjọọ ha na-eme? Ha na-agba m na ha na-egbu ọkụkọ. I know it because ọ ihe ha maka ha na-eme. This is what they know. Ha na-egbu ọkụkọ because their mind, they want to follow their ancestors, but their mind is not developed. So what they want them to do, ha ka gị mma. They are better than you. Ndị ọrụ anụ ka unu niile mma 100%, unu niile, all of you. You got to go. So nke mụ na okwu mụ na ha bụ okwu nwanne na nwanne, okwu nwanne, igwe nwanne anaghị eru n'ọgbụ. Enweghị m ike iwere ndị ọrụ anụ iwe n'ụwa. I cannot, because enweghị reason. Onye mmadụ niile anaghị, mmadụ niile agha, you cannot be the same. I can mara ha njakịrị. Yes, aga m ama ha njakịrị. Yes, because Ọ nwanne m ka ha bụ, they are my own people, because ha ma keep the, then keep the information, then keep it. Ọ bụrụ na ha edebere ihe, ndị ụka na-agba ya ọkụ atụfu ya atụfu. Ọ ndị aka ihe eso, ọ ndị ụka na-agba ya ọkụ. Ndị a bụ ndị butere dịsa na ya dị ha nọdụ ya n'elu. So you must give them glory. Even though anyị kpọrọ ha ndị ọrụ anụ, we still give them the glory of keeping the information. Ndị ụka na-etokwa, ndị ụka tụfuru ya etufu, gbaa ya ọkụ, tụfuo ya. Onye ụka today ọsị gị nọ nso, nna mpa, anyị buoro ọfọ nna atụfuo ka ihe m ga-eme kịta. O nwezi ihe mmadụ na-eme na-aga aga. O nwere ike ọ bụrụ ọfọ, ọfọ nna a. Ọfọ means identity. Ịtụfuo identity nna gị, baa na akụkọ. Identity nna gị desara gị bụ Igbo, and ịtụfu gị Igbo. So onweghị ọfọ ọzọ ị na-eweta na-agwụkwa ha ihe, because ọ bụrụ na ị graduate ye, enye gị nwe ihe a na-enye gị na university graduation, that na onye ahụ ji n'aka bụ ọfọ. That is information accumulated in this knowledge of education. Ịghọtago? So if you graduate, then gave you the degree, ọfọ aha nna gị desara ebe ahụ bụ that degree enyere ya na university graduation. So if you want to ọfọ, you go and graduate the same school nna gị gara. Ọ ya bụ ọfọ nna gị, enyekwa ọfọ nke gị. Ị gaghị asị na oke si ajị ọfọ, nwaanyị si ajị ọfọ, mana ọfọ ma onye ji, ọfọ ma onye ji. Ihe m na-agwa ụlọ ebe a, go elsewhere, you cannot found it. So ọfọ, if you graduate na nta akara, ọwụ the that PhD enyere gị of graduation, nya bụ ọfọ. That means ị graduate go n'Igbo education, nya bụ ọfọ. So achọgharịzi n'oisi apịrị apị nọ n'ime ọhịa ndị ụka bụrụ tụfuo, achọzina nweghị uru datin ga-abara gị. Ịghọtago? Ya bụ ọrụ anụ. But ndị ọrụ anụ, you should give them credit for keeping it. Ihe nna adịghị support bụ ha na-egwu mmadụ wayo. Mba, nke ahụ adịghị mma, agwa ụmụnna ha wayo. Mana at the same time, ka again asị onye osimiri fụrụ okwu ya ka ọ na-eri. Onye osimiri fụrụ okwu ya, because nke jebere ejebe ha anwụ onwe ha amarago na achaba akọ na ha afụ na achaba afọ na akpa dibịa. Gụwa na onwe gị bịara ebe a, ha mara ịbụ onye ori. They know it. Ha mara ịbụ onye ori. Enwere ezigbo ihe iburu bịa, ibu n'obi bịa? Mba. Ịbịa ha sị na ị na-achọ mugụ, ị na-egwu wayo, isiri na-ebu ọgwụ eje ebe nwa. Ịbịa ha sị na na-ebu ọgwụ eje ebe nwa, isiri na-eje ime nke nwa. So o nwere ihe ọjọọ ibu n'obi. That's why ha ji rie gị. Ọ bụrụ na ibu ihe ọma bịa n'obi na bịa na nke dibịa, sị ya, "Biko, achọrọ m ịdị holy. I want to be holy. How do I be holy?" Esi ọchị gị wee jie gị, si ya mba, na ijighị ego. Just try ya ihe mara ihe ọ ya agwa gị. Jee na nke dibịa, sị ya, "Biko, anaghị m eme ihe ọma, chọrọ m ibido mebe ihe ọma, ka ihe m ga-eme?" Ọ sị gị weta ego isi. Ijighị ego na abịara m ime ihe ọma, achọrọ m ime ihe ọma, ka enye m aka. Ị nwere ike inyere m? Gaa na nke dibịa gwa ya datin, obi agaghị ekwe na gị ego. O nwere ike ọ sị gị, o nwere ike ọ sị gị jee gbuo ọkụ na ọkụ na ewu ngị si ebe a pụọ. Ọ ga-asị gị si ebe a pụọ, ịchọ ihe eme. Taa ya na but ndị na-abịa ebe ahụ, ọ bụrụ na ọbịa ha sị na ọ chọrọ iju mugu, ee, ọ sị oke enyi a chọrọ iri mugu, ngwa, nsogbu adịghị. Mgbe ọ bụla i risiri mugu ahụ, mugu kwụọ gị ụgwọ, wetara m efi. And ọ bụrụ na ị wetaghị efi, arụsị egwu ọ sị kwee arụsị nkwa, kwee arụsị nkwa. Ijesa ịgwa arụsị nkwa, mugu kwụzi ụgwọ, ị chọwa efi ị ga-ebujere ya. Ịghọtara? Ịma na mugu kwụrụ onwe ya ụgwọ, na ọ bụghị data mere mugu ji kwụọ ụgwọ. But ọ ga mbụ ka a na-agba na ịghọtago. Ama na before ngwa mmadụ 100 datin, at least ofu onye n'ime ha ka amachọ. So nwere godo ofu onye a n'ime ha machọrọ amachọ wee ribe. A sị na ọ job kwụọ ụgwọ, nwa gaghị acha oyi. Job kụọ, nwa gaghị akụkwa akụli. O nweghị mgbe m gwara mmadụ 100 na mugu ya akwụ ụgwọ, ofu onye agara ịkwụ ụgwọ. Ofu onye, ọnwụ ndị ọzọ ha na-akwụ ụgwọ, ị ga-agwa ha na ọha aka ọsụrụ ya, ha emeghị ya ọfụma. Ịghọtago? Ị ga-agwa ha na ọha aka ọsụrụ ya, na ha emeghị ya ọfụma. That's why o ji weghara ịrụ ọrụ ha ọrụ, because na ịka ọsụrụ ya. Onwe ofu onye rụziri ọrụ nwere china ba mbe na Facebook record ya, ụnụ afụ ya na ọ na-eme na nwanne ọ na-eme nụ. Hei, nwanne, ọ na-eme. Nwanne gị gwaba na ọ na-eme. Onye a mugu kwuru ya 2 million, last last 2 million, ka ọ tụọ efere mmiri abụọ nke ego bebushu. Nwanne, confirm na ọ na-eme. Nwanne, confirm na ọ na-eme. Atụ luck, nwanne, ọ try luck, ọ try luck ka a na-eme. Mana ụnụ aghọta ihe a na-akọ. Mana ị ga-ekwe, ị ga-ekwe na ọ na-eme. Ka e hụrụ ndozi ọdịnala ya, last bus stop, ịgafe ebe anyị n'anya n'igwe, ịgafe ndozi ọdịnala, ịnabe n'igwe. Ọ bụ junction pipe ebe a n'ụwa bụ junction pipe. Ịgafe ndozi ọdịnala, heaven is near, heaven is near. Nnukwu mmọnwụ ga-agba enu, mkpu ga-etiri. Enwere nnukwu mmọnwụ nwe oti mkpughe. Anyị nwewu nnukwu mmọnwụ. Ihe ndị Igbo na-eche afọ kwụrụ afọ, nnụ kwụrụ nnụ. Nyanwa bụ ihe nọ ebe a today. A na-ekpe ekpere, a na-ekpe ekpere, nna mere anyị ekpere. Ee, nọ nso yọọ ayịyọ. Ee, nna, biko, ihe niile a na-achọ n'ụwa, mere anyị ya, mee nka, mee nka, mee nka. Unu na-ekpe ekpere. Ọ sị unu, aga m abịa dịka onye ori. Aga m abịa bụ n'ụdị mmadụ unu na-amaghị. Aga m abịa n'ụdị na-abịabeghị before, na onweghị onye ga-ama mgbe m ji bịa. Ọ ga-abịa n'ime mmụọ na eziokwu, bịa kpọrọ ndị nke site n'ime mmụọ. Ị chọrọ ga-abịa na street si ụnụ, ngwa bịa? Mba, ọ ga-aga n'ime mmụọ ndị mmadụ, gwa ha, sị ha, onye m, ngị bụ onye m, ngị bụ onye m, ngị bụ onye m, ngị bụ onye m. Ọ point ọ ga-eme ha pointing n'obi, ọ gaghị eme ha n'ife. Ọ ga-eje n'obi ha họrọ ha n'ofu ofu. Ọ n'obi ka ọ ga-eje họrọ ha n'ofu ofu. Ị na-eche mbọsị onye wuru isi mwụda ga-abịa. Ọwụrụgodị na ị na-alahụ ụra, fụ onye nwere isi ọcha n'ime ụlọ gị, ha agba ọsọ. Ọsịgodị na ya bụ Jizọs, ị gaghị agba ọsọ. Onye na-alahụ ụra, kpughee anya gị. Ndị a niile na-eje ụka, kpughee anya ebe ọ na-ekpe ekpere, fụ onye na-acha ọcha nwere isi mwụda, ị gaghị agba ọsọ. Ị ga-achị onye ọ na-eme gị na village, ị ga-asị nọ ndị mmụọ, gbapụ ọsọ na yes. Mana kịta, nwanne ụnụ nwoke nwa afọ na-agwa ụnụ eziokwu n'ime mmụọ na eziokwu. Ị na-akọ nonsense, nwanne, tu ị na-akọ tu. Even the governor cannot promise you what I promise you. Check it, nwanne. Gaa na video anyị niile. Governor cannot do it because ha si n'eluigwe bịa. Amadioha did not send them. Governor agaghị agwa gị ihe anyị ga-agwa gị openly here. If you like, go and try it. You will fail. Ọ bụrụ akara aka gị, anyị ga-ekwu ya ehi. We don't hide it. Anyị kwụsịa ya ebe a. Go and copy it, try to replicate it. Ha emeghị ya before. People are trying go ya. They have tried it so many ways to replicate what we take say, but they fail, because ihe Amadioha ji nye anyị ya bụ ka anyị nwee ike ime ka anyị dị mma. If you want to take it privately, nwanne, ọ bụrụ nọ maka private nọ nso ka na establish and live large in mansion, na-akụ n'elu kasị elu, na-ebu ụmụasa, na-akpọ champagne. But no, I choose the other way. I want my people to have a good life. I don't care what it takes. I do not. Ndị agha kwere na Amadioha, I pledge that your life will never be the same. You can never see poor in your life. Your children will not suffer. That is my pledge. So I want the history to remember me for this, na e nwere some people bịara here, establish a place. If, as long as na arụ Banana Republic and make it a place to call home, then build Jakande Estate, Lekki, Festac, the same way anyị nwa na onwe anyị we build ebe anyị ga-ebi, ala nsọ n'ala Igbo a ga-akpọ ya. Ebe anyị ga-ebi, a ga-akpọ ya ala nsọ. Ala nsọ, nwanne, ala nsọ ka ọ bụ. Ịpụta ebe na gate ye, edere ya ala nsọ. Before ịbatagodi there, ala nsọ, ka ị mara amara ị na-aba na Holy Land. So ịbịaba ebe a na gate, a ga-agwa gị yipụ akwa gị na gate. Nwanne, iburu ihe ọjọọ pụta ebe ahụ, ịda na gate. Iburu ihe ọjọọ bata gị, ịda na gate ahụ. Isi na ọba sị try ya, ya a ga-agwa gị, ọ ga-adịkwa ebe ahụ, ala nsọ, beware, beware, ala nsọ, beware. So ime abịakwa ihe ma na ịdị clean. Onwere onye anyị gara akụkwa o happiness ga-abụ nke anyị ga-enwekwa club, nwee bars, ihe niile a na-eme eji akpọnyere ndụ aka, because ọ ihe na-akpọ ya to reduce stress. A na-akpọ ya stress relief. Ihe unu na-afụ today asị omenala Igbo bụ stress relief of that is iwere wepụ ihe that is stress, that is bad emotion and ka ihe unu na-akpọ ya anxiety. So a ga na-agba club, ịghọtago, na-aṅụ alcohol. Ụkwa alcohol, akwụkwọ nke unu na-aṅụ na bekee na mba, alcohol wine anyị meniri, nkwụ ọcha, nkwụ ọcha, ụkwa ha nke nkwụ ọcha nke anyị na-eproduce. Ihe ọ bụla anyị ga-ere bụ ihe anyị ga-eproduce. Ọ bụrụ nke bụrụkwa ihe unu na-ebutere anyị foreign, mba, ịghọtago. So alcohol dị limit. Ọ bụghị ụjụ butere mmadụ nwụsị ya nonsense, o mee ihe na ọ kwesịghị ime. Mba, ọ bụrụ ụdị a ka anyị na-ekwu, ịghọtago. Ọ sị gị were mmanya nye onye iberibe. So ọ mmanya nke ahụ ka a na-ekwu. Ọ sị na Jizọs mere mmadụ mmiri ọghọ mmanya. Ọ ihe a na-ekwu maka ya, mmiri wụ mmadụ onye isi adịrọ mma. We make you vibe. Mmanya bụ ihe na-eme vibrate, something that vibrate. So once anyị mụnye ọkụ nke ime mmụọ n'ime gị, bido vibrate be. Ọ mme mmiri ọghọ mmanya. Mgbe kwechara Jizọs tọnụrụ ụdị mmiri nke ọghọrọ mmanya, mba, ọhụrụ nke ahụ ka a na-ekwu maka ya. So anyị ga-enwe ala nsọ na be anyị, biri n'ime ya, na-akụ. Ịbata ebe ahụ, that is, once you come here, you are saved. Ịnabago, we will do it. Anyị ga-eme ya. Anyị ga ọsọkwa ya were 100 million plots, anyị ga-agba ya fence. Ọsọkwa ya were 100 million plots, we will fence it. Ọkwa Israel rụrụ fence, wall ka ihe a na-akpọ ya. That man nọ na America, Trump, si ya ga-arụ wall all the whole Mexico. Ịghọtago? Anyị ga-eji wall fence ya, fence ya everywhere, so you don't come inside from back door. Ichi ịbata si na front door ka anyị mara onye bụ. Ịghọtago? So anyị ebiri in peace, nwanne, biri n'obi ma n'obi ọcha. So ibi ebe ahụ, ịma na obe ndị Igbo ọhụụ nke a ga-esi ị na-agafe, ọsị nọ nso nwoke a na-abịa n'ihu ebe a, sị ọ ya gburu, ya gburu mpe Onyeka, gbuo mpe Ifeọma, ya gburu mpe Achịzọba, gbuo mpe Okeke. Ekwekwana n'aka ọ na-abịazi ntị mgbe ahụ mma anyị gwechara na ndatịrị. O nwere mgbe ọ na-eme mme aka m otu a dị ma m bịaruo m nso, ọ sị m, "Nna, hei, nwa m, unu elolelo ntị ee o denna o, denna o, denna o." Ọ sị m, "Ele ka nnụ mere?" Ntị, "Ahịa dị mma." Ọ sị, "Nwa m, ahụ ọ dịkwa nke a kagide nna ele ele ele?" Si ma merụrụ m ahụ ya, adara m ada, gbajie aka. "Ewo, ewo, nwa m o, ngwanụ, ya dịrị gị na mma, ka m jee pụta." Ọ maha na ọ ka m gara ikwe ya n'aka na mma anyị gwara m na nwoke a na-eme nsị na aja. Nwoke a onwekwa ihe ọ na-eme. Ọkwa one man agụụ na-agụ na village, one man agụụ na-agụ na village because of ụka ha na-eje. Onye ọbụla na village na-eme nsị for them. Ịghọtago? Onye ọbụla na village na-eme nsị. Mana anyị ma enwere ndị na-abụghị ezigbo mmadụ. Ịghọtago? Enwere ndị na-abụghị ezigbo mmadụ, mana ọ bụghịzi because na enwezi ndị na-abụghị ezigbo mmadụ asịzie na onye ọbụla na village na-eme nsị, onye ọbụla na village na-eme nsị. Ọfọ ndị ụka ọ bụ nyanwa ịka na-adịkwa Naijiria nọ nso isi na-anata nwa m anatara. Echebe m ma ndị nne ọ chọzi ka nwa ha bata mba. Mma anyị ga-asị gị, "Nwa m, ebe ahụ ị na-ahụ udoro m, ebe a otu ahụ ị nọ ebe ahụ ahụ udoro, biko akpọtara m ndị ọjọọ na ụlọ. Biko, na ịbata, ndị ọjọọ ga-ama na ịbatara chọrọ gị bịa." Ndị achọzi ka mmadụ bịara be anyị, ha achọzi ka itinye ụkwụ na be anyị atọl atọl. Ndị a bụkwa ndị amazi m onye ga-anọchi ha ma ha nwụọ, ka onye ga-anọchikwara anya ha ma ha nwụọ. Achọrọ ka ama ha chie. Ọkwa ndị ahụ ndị na-fight for freedom. Ịjụọ mma anyị na ọsị gị na Naijiria egbu anyị, ọta anyị ajọ mma, ka anyị nweta Biafra echi na nwanne echi. Ka nna bụ eziokwu, ana m asị ya ma ị na-asị m abatara na ọ sị m abatara mgbe Biafra bịa, ịbatawazie ntị ya kegonu mgbe ọ na-abịa. Ma ọ mee, ọ sị ma ọkwa ihe e kwuru na ọ na-abịa na ntị ebe ka ị nụrụ nke ahụ. Ọ sịkwa ihe a na-ekwu n'iro ntị ya ma ọ bụ erigwe n'ego. So ihe a na-ekwu n'iro ka ị na-akọ. Ọ sị ọkwa ihe a nụrụ ka a na-ekwu na ya osoro je nsị ya. Nsogbu adịghị, anaghị m eme ụdị argument ahụ dị ndị kara nke ịmago na ha na-enweta wrong information na village ahụ nọ. Ịghọtago? So ntị ya ma ọ mee mba mma mma, achọrọ m ịbata ka m bịa mee nwe ihe m chọgasịrị ime. Ọ sị ga-ejikwe ndị eke ọgwụ ịbata je chọọ ntị ya mba ma ọ mee ndị gị nka ji eme ji emegịrị. Ọ sị obodo adịghị mma, si obodo egbuo na ha gị. Ọ sị mba, ntị ya ka ekwe nke a ga-esi wee gbuzi anyị. Ọ sị ha amakwa ndị anyị bụ ka esi amakwa ndị anyị bụ. Ọ sị na mba ha na-amakwa, ha na-agwọ ọgwụ, ha na-agwọ ọgwụ ikwefe ha na ha na-agwọ ọgwụ ha ama nsị achọ ha na-agwọ ọgwụ ha ama. Ị na-agafechara ha amara ọgwụ ha ya asị ha na ego onye onye asị esi bata nna ndị uche ndị erigo nwanne eriere ndị a complete. Ọ sị na ha ji ọgwụ na anyị na-abịa ha na-afụ na gị nna nwanne ihe eriri ndị ahụ gwogwo eriri ha ripịa ha eripịa nwanne emere ha nripịa ebere. Sometimes ebere m na-eme ha na-akọ akụkọ ebere m a na-emere ha ndị nọ na be anyị na-akọ akụkọ ezigbote ebere. That is, nwanne, before mụnwa mebe ihe a m na-eme, before mụnwa mebe ihe a m na-eme, I have seen, nwanne, afụgo m ihe my afụgo m, nwanne, afụgo m ihe. I have seen power people ka nnọkọta otu a nwe ka mmemme akwa na-agụ m enwe onye gị na ya ga-emesi argument nnaba aga m arahụ ụra ncheki the age of this man na-eme destiny nchekicha age ye mbịasị legodo o nwere one man 4 days ago, onye be anyị. This man na-achụ 60 years. So mụ na the man kwụsị okwu na I stay for like 10 minutes, I did not move. Like 10 minutes I did not move an inch. Ihe m na-eche bụ this man nọ almost 60 years na-ekwu this kind thing possible na ndị Fulani. This man nọ ọ n'obodo oyibo na almost 30 years, ọ nọbeghị be anyị. Almost 30 years ọ nọbeghị be anyị, ọ na-complain maka Fulani. Ntị ya bụtụ otego na ịnabeghị na ekekwe nkesi mara. Ọ sị na akwa na-afụ ya everyday na Facebook. Ana ntị agbọtụ ị na-afụ na Facebook kekwe nke o mere gị ka esi onwe family unu o mere mba o mere na village unu mba ka ekwe nke isi marazie na ihe a na-eme. Nsị agbọtụ destiny now, otu ị nọ now, kedu ihe ị na-eme? In 60 years ị nweghị stable wife, ị nweghị stable child, ị nwere anything ị nwere stable as a man. Ị na-akwa eche yo. He did not complain about his life condition, no. Ọ na-ekwu maka one village asị na Fulani mere attack, but this man, his life, he don't know. He is not planning to go to Nigeria anything soon, but he's complaining about Fulani nọ somewhere. Ntị ya nwanne, but this thing ị na-akọ na nwere ihe ya nwere ime with your day to day life, ka ihe wụ the problem? What is it na I stay more than 15 minutes na-eche ndị so many people dị ka this man, almost this age, that they are at this age, ebe ọ na onye enweghị pension ọ ga-eri in six more 10 years time, ọ ga-adị out of work. Ma ọ bụ na ọ nwere ihe ọ na-eme already, o nweghị ihe ga-sustain this man for the rest of his life. Nothing to sustain his life, nothing. O nweghị pension. Ọkwa ihe ndị be anyị na-eche today, none of them have anything doing that will sustain him when he old. He never think about it. Ị ga-afụsị ha, ọ na-anya ọkada, o nweghị any service, o nweghị anything. Ọ ga-asị na ọ ka nka oke ụmụ gị anaghị na-achọ ka ha zigbo ochi, ka ha gbụba ama, ka ha bịa na gị nka. Ọgwụkwa na ha adịghị fortunate enough izute nwa ego. How will you go to your retirement? My mother today anago retirement, enwere ihe ọ na-eme today, but because nna m jisi ike rụpụta nwụzi ụlọ, ụmụ ya jisi ike na-emetụ nwa obere ọfụma. Kee maka ndị na-adịghị fortunate enough to build house, to get something investment, ndị na-akpata nwe ego? How will they cope in their early age, lately age? Ị na-eche ka Naijiria kwụ ịrụrụ gọọmenti ọrụ, akụbeghị ndị gọọmenti rụrụ ka ọrụ nwere pension, ọrụ nwere pension. Ọrụ ngụwa na-arụghị ọrụ. It did not work anywhere. You don't have any history of job you work for your own entire generation, and you want retirement benefit from who, and who will do it for you? Nwanne, akwụna na-ebe akwa nwa n'ụlọ nka o. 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 Ọ bụrụkwa na unu echeghị ọfụma, nwanne, echi dị ime, onye ma ife ọ ga-amụghe. Ndị be anyị nọ n'obodo oyibo, 50% anakwa arụ ọrụ, ha enwekwaghị pension. 50% ha anakwa ha arụ ọrụ, ha na-eji atụ ụkpụrụ moto pass, atụtụ moto pass ebu n'Afrịka. At the end of the day, nwere ike ọ bụrụ €2000 ka ọ nwetara na gain ka ọ sendichara datin bunata, ọkwụ ụgwọ ụlọ, kwụọ ụgwọ nka, kwụọ ụgwọ nka, ego agwụ. Echerekwe ka ahịa ebutere Afrịka bata. Otu akụ ga-esi emegide ọka nka, no service, no insurance, enweghị anything ga-ene ya nka. Ọkwa ọrụzie ya nka, ọwụrụ bọrachọ, ọwụrụ panyasị, ọ bọrachọ, ọwụrụ drunkard, ọ bụrụ oge ọnwụọ sị n'aka ọnụ ya ntị ọkwa ha tata ka gburu ya, high blood pressure. Ịghọtago? So ụmụ ibe, nkụ onye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. Ọ ka mma ka anyị si n'ekịta chọgba ego ojii before chi ejie, because ịka nka, nwanne, ọ bụrụ na enweghị ihe ga-ene gị nka, ọ ga-enyekwa nsogbu. Ọ ka mma ka anyị jiri n'oge investment largely, anyị ruo ebe anyị ga-ebi. Ọkwa ini ozu anyị ka anyị na-arụ ebe anyị ga-ebi. Anyị ruo ebe anyị ga-ebi, anyị arụọ ụlọ ọrụ, ndị mmadụ ga-arụ ọrụ were ego ha wee nee anyị nka. Our investment ga-abụ ihe ga-speak after us, ya ga-ene anyị nka. Our environment ga-esecure anyị. Anyị ga-enwe maternity home inside that place, anyị ga-enwe hospital inside there, mechanic workshop, bar, restaurant. Ihe ọ bụrụ job, ọ na ọ bụrụ job, eh? Anyị ga-akọ ugbo, rụọ ụlọ, ọrụ job, security, ọrụ job, clean, ọrụ job, construction, ọrụ job. Nwanne, afụ n'anya ekwe afụ n'anya. Ọ bụrụ na e nwere ihe anyị na-ekwu before, ihe anyị na-ekwu taa, ọ bụrụ na e nwere ebe ọzọ ọ na-emegbu anyị. Ọ bụrụ na o nwere ebe ọzọ ọ na-eme, ịgwa na anyị. Nobody says it, only us, and we say it clearly how we are going to do it. Ọka aga obi jee bido ya. Ịtara ya itinye ndị Igbo 100 people na one village, 100, tinye ha na one village, ha nweghị one month, onweghị onye ga-ege ibe ya ọnụ. One month, onweghị onye ga-ege ibe ya ọnụ na village. Try ya ya na village anyị, amaghị ma ndị na-eghe ọnụ na village orukwe 3. The whole village anyị niile, amaghị ma ndị na-eghe ọnụ ebe ahụ orukwe 3. Mmadụ ịtọ na-eghe ọnụ ọgwa na mgbirigbe ọnụ denno na mgbirigbe ọnụ. Unu asaala chie na mgbirigbe ọnụ. Ọ ga na-atọ ọnụ azụ ozugbo ọchịrị ya taa onya ụmụ ya niile na n'iyi. Sọsọ ihe ọ mụrụ bụ ndị ochi na ndị ama kiri ngwo. Ndị a bụ ndị abụrụ ọnụ, ụmụ ha niile na n'iyi. Ọ ndị nka, ndị akwụna akwụna, agbụrụ ha bụ akwụna, ndị akwụna. Ọ ndị nka, ndị nka bịara abịa, enweghị nke, nweghị nke bụ mmadụ. Sọsọ otu a ka na-asị ya, otu a ka unu si unu na-eme meeting ụmụnna ebe a, unu na-eme meeting ndị youth, otu a ka unu si eme ihe nwa n'obodo a na mba. Igbo agaghị work nwe like this. And 90% of people ma this thing na-agwa gị that Igbo people adịgo scattered, but ha nwazi na ndị ndozi ọdịnala ga-abịa to bring the broken pieces. Ihe anyị bịara to bring the broken pieces, ọ bụghị to break the bottle. The bottle is broken. Ihe anyị bịara to bring the broken pieces together. The bottle is already, anyị ma na ọ kụsara akụsa. We know it, that's why we came. Ihe anyị bịara is to bring the broken pieces back. Ọ dị ya n'ala, the will, we shall do the will of God on earth, will of Amadioha on earth. Onye ọbụla kwere na ya ga-apụ ndụ. Onye ọbụla who believe will have eternal life and will progress. Prosperity ga-abụ nke gị. Nka na ụzụ, ọmụmụ, ọmụmụ coach, ọmụmụ, ọmụmụ, ịmụ ọrụ, training, coach, ọzụzụ, nka na ụzụ. Akụ na ụba, ọ ihe anyị ga-ewetara ndị be anyị. Anyị ga-eweta ha ọmụmụ, anyị ga-eweta ha ọzụzụ, anyị ga-eweta ha nka na ụzụ, anyị ga-eweta ha akụ na ụba. Ma ikwere na Amadioha, ọgwụkwa na ikwe donne ya. Ị gaghị na village anyị n'ala nsọ, ị gaghị ebido ya maka ndị ala, ndị bi n'ala nsọ bụ ndị kwere na Amadioha. Ọ bụrụ na ikwe na Amadioha, ị gaghị ebi n'ala nsọ. Ọ bụghị oru echi ịbịa that place n'abalị, esibe anyị na Holy Ghost fire, Holy Ghost fire. Mba, Holy Ghost fire ahụ desi na ya adịghị na ebe ala nsọ. Holy Ghost anaghị afa ya mmadụ ebe a. Ihe na-afa ya mmadụ bụ Amadioha, ịghọta? So Holy Ghost fire desi na ya adịghị dị ịchọ ịbịa n'ala nsọ. Ma a na-ewu nwa amadi, nwa amadi ka ije sị ka ọ na-eme na afụ n'anya ekwe ịhụ ya na ọ na-ashine ụkachi na-enwe ihe na-enye ya ndụ nọ n'ime ya, nọ n'ilo. What makes a man is inside, not outside. Nwanne, unu ayọgo, unu yara ayọ, unu ga-ayọ nri na your own father's land. Si na m kwuru, ọ bụrụ na ikwe gị na Amadioha n'ala Igbo, ị ga-ayọ nri. Ha bụ ndị chọọchị, ndị a na-awa anya na Facebook. Nwanne, ị nwere ego na-awa anya na Facebook? Nwanne, ị nwere na influencer? Gịnị ka ị na-ekwu na Facebook? Ọsọ influencer na ọbịa ihe anyị nọ ebe anyị bụ ndị na-akụ azụ. Ọnwụ na ọ bụrụ enwe ya anyị na-eme ebe mgbe ọbụla anyị nwetasịrị onwe anyị n'ala Igbo, ifozikwa anyị ebe a bụ anyị catapult. Ihe ga na-anọzi ebe a bụ ndị na-epromote our businesses. Ọchị ga-afụ na Facebook or YouTube, ị gaghị afụzi m ihe ya unless ma ọ wụzi program m na-eme based on some business anyị ji na be anyị. That's all. Ihe anyị kịta anụ, anyị ka na-achọ customer finish ka ị marakwa ihe anyị na-ebe eme, because ngwa gị na ndị na-ebe a bụ ndị ara, ka ị ghara isi na anyị si wee wụrụ ndị ara. Mba, anyị nwawo customer ka anyị na-achọ, customer Amadioha, ndị ga-abịa meziere anyị ala Igbo anyị, ndị anyị na ha ga-arụkọ ọrụ. That's all. And now Binance is exchange, is about exchange. Ine m ife a, ọrụ ndị abịrịgwasị ma anịghị okpo. Ine m ife a, ma anịghị okpo. Ine m Amadioha, ma anịghị okpogho. Ikwere na Amadioha, anyị anịghị okpo. Ikwere na Amadioha, anyị anịghị okpogho. Anyị ga-anịghị amamihe. You have wisdom, knowledge, understanding, sense and become rich. Ọ ihe anyị na-ekwu maka ya. If not, don't come here. Abịakwana here. Ịbịakwana, ịbịa, don't near us. Nwanne, abịa na, biko. Ama m ihe njikwa gị. Anyị achọghị obodo kụsara akụsa. Anyị achọghị divided house. We want one nation bounded, one nation bounded. Ọ ihe anyị chọrọ. Don't near us with your ndị. Agwara m, agwụgwọ m ndị otu anyị si ha na-eje ndị ụka bekee. Time ka m nyere ha, jikọtago, because onye ọfụ must have time to understand. We don't want to worship idol. Ndị ụka bekee na worship idol, ha na-efe ihe apịrị apị. Jikọtago, ndị ụka bekee na worship idol. Ndị ọrụ anụ, the road is open for you until you believe, because if you believe, then ị mara na all those things ị na-eme na ọ bụ ihe debesara ya bụ knowledge. Those things were for study. So mbọsọ ọ bụla ị kwere, you come, we take you. You got to go. Onye ọbụla, road dị open for you, for everybody, but you must be good, not enemy. You must be friend. You must be friend, not enemy, and you must be good, not bad. Ị ga-choose good. Ị ga-choose really good. Ị ga-ekwegodi n'ihe otu kwuru: ezi omume, ezi omume, ezi omume, yiri ezi omume dịka uwe gị. Ezu n'ori, ezu na ori gị, agba na ama ụgha, agba na ama ụgha gị. Ị ga-afụ nwanne gị n'anya dịka isi fụ onwe gị n'anya. Nwanne, you must watch my back for you to be my own brother. Nwanne m, ị ga-watch my back and I will watch your back. Nwanne, we will defend. We eat together and die together. Ụmụ Amadioha eat together and die together. We build a strong house forever and ever. We buy together, we exchange together, we eat together, we marry together. If you want to marry anybody, you can marry, but bring the person. Any of my son or my daughter that want to marry, go and get the person. Come, bring here. Kpọta the person. Nwa nwaanyị kpọta nwoke, kpọta ya. He must join Amadioha movement. Ịghọtago? Nwoke kpọta nwaanyị, kpọta ya. Kpọta onye Hausa, kpọta onye Yoruba, kpọta onye ọbụla ị chọrọ, kpọtara anyị ya. There is one nation in life. Onye ọbụla kwere n'ihe otu kwuru bụ onye nke anyị. If you believe in tribalism, you will fail, because in tribalism you don't trade. Ka onye ga-ego ihe ị kọrọ? In racism you don't thrive. Ka onye ga-ego ihe ị kọrọ? Ka onye ga-ego ihe i butere n'ime ahịa? Ihe mmadụ na ihe onwe ya aka ya atọ, ịmaghị mmadụ na ihe onwe ya aka ya atọ. So remove tribalism, remove racism, remove injustice, remove discrimination. Once this good is good, ihe ọ dị mma dị mma. Once the person is good, we accept. Once is good, we accept. Once is good, we look for good value. Once there is value, nwanne, we accept value. Only value we take. We don't take rubbish, because Igbo man is Igbo man. Come and get out. Igbo gịnị? Nwanne, anyị si n'eluigwe bịa. Eluigwe is fire. Eluigwe abụrụ mmiri. Ụwa ka mmiri dị na ya. Eluigwe in heaven is fire. So if you want to be Igbo from heaven, you come, not Igbo from the earth. No, we don't take it. Ị ga, ọ ga-eme ụnụ n'anya mgbe anyị ga-arụ ihe anyị ga-arụ. Anyị gwa ụnụ na ndị governors are valueless. Ị ga-afụ, ọ ga-eme gị n'anya. Nwanne, anyị nwa nwe obodo. A na-enwe obodo enwe. Anyị fụ ka anyị na-azọ freedom. Anyị ka na-azọ freedom. A na-enwe obodo enwe. Obodo adịghị ka bụrụ ụgbọgụrụ. E nwere ndị nwe obodo enwe, nwe ndị na-agba obodo mmiri. Anyị nwa bụ onwunwe anyị bụ that is isi afụrụ kwaba okpu. Anyị nwe ala. Ala wa otu, ala wa otu, ala wa otu. Nyanwa mere Christopher Columbus ji wee jee South America. Ndị this Aztec people amaghị na ala bụ otu. If you don't understand the law of the earth, you cannot benefit anything from it. Ị naghị arụ phone, ị naghị arụ moto, ị naghị arụ TV, ị naghị arụ plane, ị naghị arụ bicycle, ị naghị arụ motorcycle, because earth chọrọ gị nsọ. Earth ị mere nsọ ala achụpụgo gị. You have been expelled. Enweghị information e nyere gị. Ihe ị nọ consume, buying and selling. Onye iberibe ka eji ere ọgwụ ihe ihe eji achụ aja, eji ga-achụ aja. Iji nwa bekee ji ga-achụ aja, China ji ga-achụ aja, because ihe ọbụla ha rere, ha butere ime ahịa, advert bụ ịchụ aja. Ihe ọbụla mmadụ butere, iwu consumer, iwu consumer. Ọ bụ asị iwu jụrụ consumer. Consumer bụ onye na-eri aja. Consumer na-eri aja. So ị na-eri ihe eji chụ aja. Ọ ihe Igbo ka ihe ị na-arụpụta. You don't produce anything, you are just consuming. Ị gaa Ladipo, o juru with the consumers part. Ị gaa Alaba, consumer. Ị gaa main market, consumer. Igwe Ibe Obosi, consumer. Relief Market, consumer. Arịarịa, consumer. Kedu ebe ọzọ ị na-eri ihe eji wee chụọ aja? Because ala sọrọ gị nsọ. Anyị gwara ala tolitebe ndị arụ. Anyị si ala tolitebe ndị arụ, ma ndị na-eme mma, ma ndị na-eme njọ. Ala tolitebe nụ ha o, tolitebe ha o. Ala tolitebe ndị arụ o. Ala tolitere anyị maka anyị na-eme ihe ọma, tolitekwe ndị ihe ọjọọ maka na na-eme ihe ọjọọ. Mana anyị ga-amasị mbe na abụ nke bụ oke. Mana mara na amara na enyi buru ibu, mana enyi enweghị ofu mkpụrụ akọ na uche. Mbe pere mpe, ma mbe nwere akọ na uche. Mbe were enyi wee gbanwee, wee were adaeze nụọ adaeze with enyi. Nwanne, anyị pere mpe, mana anyị chọrọ ipe mpe. A sị na odogwu na-epe mpe. Anyị chọrọ ipe mpe, anyị chọrọ ịgba small size. Mana mara amara na small but mighty. Bank bụ mmadụ nwe bank. Ndị mmadụ niile, mmadụ 1 million biri ego na bank, chọrọ mmadụ 1 million nwe bank. Mba, ofu onye nwe bank. Bank bụ ofu onye nwe ya. Fidelity Bank bụ mmadụ nwe ya, ofu ewu mmadụ na. Ịghọtago? GT Bank bụ mmadụ nwe ya, ofu onye, ofu mmadụ na. Bank bụ mmadụ nwe ya, mana ndị tinyere ego ebe ahụ ruru 1 million. So mara amara na ndozi ọdịnala dị small but mighty. Amadioha bụ ofu onye, mana ofu onye ụha na-ekwere egwu. Ofu onye ọha na-ekwere egwu. Nwanne, anyị ga-eme festival from beginning of the month to last of the month. Igbo land will begin to bubble. We create Igbo of our choice. We must be proactive. We create Igbo of our choice. Proactive, ihe a na-akpọ ya, we must be proactive. Ndozi ọdịnala is a proactive movement. We create our own reality. We create our own reality. We reality show. Ọ bụrụ iso n'azụ, mba. Anyị bụ na-agba na anyị na-eti dị mmọnwụ. Je nje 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 n'okworo, je nje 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 n'okworo. Anyị ma bụ ihe na-eti dị mmọnwụ. A na-eso ndị ndị ọzọ na-esozi mmọnwụ n'azụ. Ọ mmọnwụ na-ebu ụzọ, mmọnwụ na-eli ide, na-eso mmọnwụ n'azụ. Ihe bụ mmọnwụ ụzọ, onye butere chi ụzọ gbawuru onwe ya n'ọsọ. Na ị ga-eto mmọnwụ n'azụ. A na-apịazi mkpọmụ. Amadioha na-apịara anyị ọmụ. Ọ na-apịa ọmụ, anyị a na-eso. Ị na-esozi mmọnwụ n'azụ. Enwere na-apịara mmọnwụ ọmụ na ọ na-apịa ọmụ, mmọnwụ a na-eso ọmụ. Ndị n'otizi mmọnwụ anyị sorozie mmọnwụ n'azụ, na-ekwere mmọnwụ egwu. Je nje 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 n'okporo, je nje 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 nje. Nwanne, anyị apụgo. Ndozi ụgbọ anyị apụọ na o ruo ji esoro ndị na-eti mmọnwụ n'azụ. Ụgbọ anyị apụgo. Ụgbọ anya from January, oh, January ka anyị na-ekwu, nke ahụ nke ndị bekee, from beginning of the month. Achọghị m ịkpọ ya afọ ya mere January dapụ nnọọ, maka nwere ike ịkpọ ya afọ na echi na efo ndị mmadụ ha amapụtasị na achọrọ ime festival otu ha si eme, because ihe ọbụla anyị kwuru, ha amapụ jee buru mepepe ha. Ama ha na mmụọ na mmadụ enwere ihe dị iche n'ime na enwere ihe anyị na enwe. Anyị bịara ime, we came here to do something. Anyị bịara idosa ihe. Anyị abịa ha anyị na-eme onwe ihe na-eme ka anyị na-eme. Anyị wetara ihe n'eluigwe idosa ya ebe a. Ihe anyị bịara, mana ndị achemanya bịara ihe ha bịara anya ka anyị ji kpọọ ya business, maka ndị Igbo si na ụwa bụ ahịa. Mana ndị amara ihe bụ business, ha mara ihe bụ business. So a na-ekwu business, ha mara na business bụ exchange, which means agreement. Anyị bịara for agreement, agreement of anyị na Amadioha. Anyị broke, anyị ji wee baa na akụkọ. We want to restore the agreement so that our future will be bright. Nna, nwanne, ahụfụ ị na-etabeghị ọfụma. Your future is not in the hand of Nigeria, nke ojawo British, nke ojawo America. Your agreement with Amadioha bụ the problem. You break the agreement, you must go back. Ọkwa ha sị gị jee soro ndị a na-eto aja na village. Mba, you must go and follow the agreement. Ọ anyị nwabara na-agwa gị ya. So if you want to go, follow us. Soro na azụ jee banye na line. Ọ bụghị ha agwa gị, agwazie gị agreement of obodo, soro na village, soro ndị na-egbu ewu na ọkụ ka ọ ga-eribe. Nonsense. Ajụọ gị sị na ịbata gọọmenti, ịbata ọdịnala. What about the person gwara gị? How did you know about ọdịnala Igbo? How? Ebe ahụ ka ị nọ no and ị sị na ịma ihe ị na-eme. Why onye ahụ gwara gị ya ka ihe mere o ji gwa gị? Ụnụ ama ihe anyị na-ekwu maka ọdịnala Igbo? Do you know why? You don't know, but ị na-eme ọdịnala Igbo because ị nụrụ anyị na-ekwu ya. Onye ọbụla chọrọ, onye ọbụla n'ala Igbo bụ onye ọbụla bido atụba mmanya, everybody ga-atụbazi mmanya. Ịtụba akwa, onye ọbụla atụba akwa. Ịtụba Coca-Cola, onye ọbụla atụba Coca-Cola, because they want to make money. Ha believe na igbu n'ozu ha ya asịta na nso egbuo onye gwogwo. Ka ha jesoro egburu. Yes, na for their own nọ nso egbuo na egwu ogwuo ha na ọdịnala a na-enye ego. Onye bidoro ọdịnala ụnyaahụ rụọ ụlọ na village ha, onwekwaghị ụlọ mgbe o bidoro. Obere oge ọ rụọ ụlọ ọsọ ọ na-eme na yes nna. Ọ bụrụ ihe anyị bịara, anyị wetara ama nkịtị na igwe wee bịa ka anyị re-establish the agreement between us and our father, the only father we have, Amadioha, nna anyị ukwu. Ịghọtago? So ọkazi unu obi nwanne, jụọ ese. Ịghọtago? Join the movement. Ndozi ọdịnala bịago na ọbịago. Go and join the movement. Anyị si n'eluigwe gbadata. Anyị wetara ụnụ ama nke si n'igwe bịa. Anyị nwa bụ the holy of holies, the royal family. But for you to be royal, you must be loyal. Anyị nwa bụ ndị ahụ a na-eche maka ha. If you like, you believe. If you like, you don't believe. Ị na-akwụ anyị ụgwọ ọnwa? Mba. Anyị abịara ya gị knowledge? Mba. Anyị abịara ya gị wisdom? Mba. Anyị abịara ya gị ego? Mba. Ka ihe na-akwa, what are you talking about? We never ask you any wisdom, not knowledge. Our owner, onye nwe anyị, nna anyị ukwu, ọgadagidi ugwu, ọ narị atụ egwu osi na ikpe ihe eburu nwa mgbenye enu isi afụrụkwa okpu ọha na eze na onwe ya ama ama amasị amasị, oke osisi kpọrọ nkụ na-enye ndo ugwu, a narị atụ egwu. Ọnya nwa dunyere anyị ọrụ and we must complete it. Nwanne, anyị ejiri ike eto, anyị ejiri ụjọ atụ egwu. Nwanne, ụjọ na-atụ ya afọ pụta ụzọ n'ebe ekwenye. Ị chọrọ ịpụ ndụ, if you want to make Igbo land work, join the chorus. If you want Igbo land to be hellfire, follow the left. There is right and there is left. The right is Amadioha, the left is destruction, evil, that is chaos. Amadioha is order and the left is chaos. If you want to follow chaos, you go. If you want to follow restructure or restoration of the holy land, rebuilding of the holy order, the holy land, ala nsọ anyị na onwe ya, you join the movement. Ọ hara m n'ọnụ. Ụmụ ibe, jide ezi omume, ezu n'ori, agba na ama ụgha, ịfụnanya. Onye ọbụla nwere ajọ omume, chagharịa ya. Onye ọbụla na-ezu ori, chagharịa. Even though na Igbo of today, they are liars, haters, fraudsters and criminals, stay away from them. Ọ ka mma na irisiri nri nọrịbe gị na irisiri nri na chi ụzọ, iburu ọrụ nọrịbe gị na irisiri nri dachi ụzọ. You cannot be a brother to a criminal. You cannot be a brother to a fraudster. You cannot be a brother to a liar and a hater. You don't do it. I let better die in this pain I am than to be a brother to a criminal, to a fraudster. I decided to live holy, a holy life, and life will judge me for that. Okay, ihe na-akpọ ya posterity will remember us. Poster oyibo, ụmụ oyibo anaghị adịbụ mmadụ. Posterity will remember us maka ihe ọma anyị wetara ụnụ, ihe ọma nke anyị wetara ụnụ, ama nke si n'igwe wee bịa. Future will judge, because good is good, and the goodness and mercy shall follow us all the days of our life. Ihe anyị wetara bụ ihe ọma, mana ịjụ ihe ọma, mara the consequence of ịjụ ihe ọma, na ọ bụ ihe ọjọọ ga-abịara gị. Ana Igbo will suffer. Ana Igbo will boil. The Armageddon is coming to destroy the evil in the land, and after the Armageddon, Amadioha rise. Nnukwu mmọnwụ na-abịa, oti mkpu ga-eti. John the Baptist is there. Biafra movement is John the Baptist. Onye nwa na-agwa ụnụ na ọ na-abịa, and ọ na-abịa, ama na-abịa. Mgbe ama abịa, ihe unu ga-afụ mekwenye ya n'oge. Jiri n'oge chụba ego ochie before chi ejie. Biafra gbara agbara ụnụ ama what is about to come. Biafra ga-abụ a joke of the invasion of the Armageddon when it comes. Fail to do so and see your life in misery. Ya dịrị na mmụmụ ibe.